Fụ na-akpọ na 12 Apostle. This 12 Apostle akpụla ebe akwụkwọ ife agwara anyị maka ha ka anyị kwelu. We didn't meet them. Mana amara m Ifeanyị nwanne ọnwa ezi agbo na Otolo Nnewi, nwa onye nkụzi, nwanne onye alụkwara unyi ụka ka ebe akpụkwara ya. O nwere ndị rụgasịrị unyi ụka na Nnewi single-handedly. Ifeanyị Ụba wee pụtasị nọ ya alụ cathedral, ume donation na umelu 36 million. The only time Ifeanyị was mentioned bụ mgbe ya bụ bishop na-akọwa ife etu onye handili over na many faithful. Now listen, many faithful contributed. Also, late Senator Uba also contributed. That Full was stop. the only time Ifeanyị was mentioned in that show. Ọ bụrụ na ọ na Soludo nọ n'ime unyi ụka ahụ, mma ebogo n'ọta pụrụ Bishop Mike mekwu n'ebe ahụ St. Ifeanyị Uba Cathedral. The only thing kpatara na-eme emeghe ewu na Soludo, ama m gọọmenti protocol nwere ike from there jezie m prison straight. I'm not fighting the church. I'm not fighting Catholic ebe ka m nwere ume. I'm not even fighting Bishop Benson. I'm fighting for Ifeanyị. Benson nyụrụ nsị n'unyi ụka. If I could, because of my protest, Gringo Anya ewepụ na St. John Egbo when I was 17. Now that I'm 46, myself and the spirit of Ifeanyị yepụkwara Benson from Nnewi. Ife nji wee gbasa ebunata Ifeanyị Ụba ka nne the film no prank. Ife njere ebe ahụ nọ olu ha na mgbe anyị etijezie ka adọ akpati na ana o mepee osebe American campaign ejewalụ ebelieve on Ifeanyị Ụba nwụ. Bishop Benson Okoye Jonas is not qualified to be a church prefect or a catechist. Ife nji wee kwuo ewu na ekwukarị maka Ifeanyị a, ife ọ na-ekwu na ekwukarị maka this Ifeanyị a na-ekwu that he will call a press interview, he will destroy him even at death. Ebe ọwụ na Willie Obianọ nọ kịta akpọkuo dike, ebe ọwụ na ị nọ alụ ahụ ha se unyi aka kpuchie onwekwu ife na-azọzi kịta o na nwehụ tọtenọ na akpọkuo dike farama gbakasị ka m gwa gị na ọwụ na ikpughehu igwe a ka ntefesita kịta igbuzi former governor na ọ ya adịkwara gị mma. Gbam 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 gbam. Ife nji eti gbama bụ na nke a ga-adakwa, nke a ga-ada, ọ ga-ada ka nuclear weapon. Ndị be anyị, maka isi eme ya n'oge gbam, ụmụ ebe anyị nọ, ebe anyị na-ekwu ya ka o si wee dị. Ọ bụ na ị nwere obi etinyekwana arụ ivi n'oge ma nke ọmọbọdị. Ọ bụ na ọ dara gbam, ịma na ọ bụrụ gbam. Ebe a ka na-akpọta ndị ọ dị ka ọ dị anyị, ndị nwere ọnụ eji ekwu okwu, ndị nwere ike eji ana, ndị bụ nnọọ fafu dị okwu fa adakpo ya adakpo. Afa m bụ Chijioke Igwendụ Odogwu bụ ya mbaba ezigbote onye Aba. Tata anyị nwere ọkwụrụ ọkalịsịa, amụ nwoke ya bụrụ nwoke, a one man protester, a man that set the internet on fire a few days ago, a man that said he will not stand here while the memory and the image of his friend and big oga to be disparaged. Ka anabata nọ an OG in the event industry, ezigbote onye Igbo, ezigbote onye Anedo, ezigbote onye Nnewi. Ka anabata nọ Sir James Louis Okoye Jalu. Jalu nọ na gbam. Daalụ hinne. Nọ na gbam. Some of you nwere ike ị na-anya na-asị ọkwa ya bụ ife a, ọkwa ya bụ ọnyanwa. Akacha mụ, akacha mụ, Ifeanyị Ụba ndo, Ifeanyị Ụba ndo. Tata anyị ga-etinye bụ okwu ọnụ, mana before anyị tinye bụ okwu ọnụ, anyị ga nye mmiri, anyị ga-elegodi, anyị ga-ele the foundation of what started. Jalu bụ ezigbote onye Nnewi. Some of us na-eme MC, anyị ma nọ when it comes to event na ada amaka. Jalu events back in the day, funeral undertaking, wedding and all that. James, no. Daalụ. Kọwala anyị kedu onye bụ Sir James Louis Okoye. Go ahead. Okay, afa m bụ, you said it now, James Louis Okoye, Ebube Anedo, enyi Enugu Ụmụọnya, ikoro ọrụ eri na ụmụ nri ndị ọzọ dọbazịa. Abụ m onye Nnewi, onye ọkpụ na-ezu Uruagụ Nnewi. Anọ m into event. I started with media, Jalu Media, to event, then to funeral undertaking. Etu isi wee malugo. Yes. Ọ bụ nke akọwachara m ndị mmadụ in terms of onye mbụ na ihe na-eme. Kọwala anyị kedu ebe amụ Jalu, kedu ebe o to, kedu ebe o je primary school, ọ bụ na o je secondary school, university, kedu ihe o mee before wee bụrụ onye ọ bụ taa, kedu, just guide us through your journey. Growing up, ngụsị ebe m gụrụ primary and secondary school. O nwere ike iruche ebe 15 maka ntị adịghọ. And but basically onye ọbụla ma na from Obuneze Primary School to Good Shepherd to Christ the Way to Our Ladies Mkpọ na Madam nnukwu nwaanyị nwe Our Ladies Bread School onwe. Why I have to mention her, emekwala ife mere Ifeanyị. Yes, and maybe o nwere reason why God go pulled me around ka m wee fụ ife dịgasị etu o si edo, etu o si kwesị ịdịkwanụ, which is why we are here today by the grace of God. So then later in Unizik, I was in theater art. Ọ dịka ya oge a na-anakọta agba strike, anakọta na mpaki akpa m na London, COS 6 years welu nata. Nata banye movie industry as far back as 2022. I sponsored my first movie called Dark Moment. I have the likes of Emeka Ike, Omotola Jalade, and others in that film. And then in 2004, I did another one, Government House. You have Kenneth Okonkwo there, yeah, Andy. You have Onyeka Onwenu. You have some top Nollywood stars feature na ya bụ film. And I think that story was about what played out in Governor's Lodge during the time of Ngige. Yeah, I tell the funny story of Auntie Bene and Ngige and the wife, and also ebe a ka m mejidebe ego in terms of entertainment industry and Nollywood before piracy na ndị otu karịzie mbukọzie ngwongwo a nji eme film, shootbezi event. Ọ bụ etu a ka esi wee nwee Jalu Media. And abụ m onye ife na-atakasị anya from the Jalu Media. Ịbịakwa fụ na nwe onye ya akwụ nnukwu ụgwọ ka a hazieri mmemme and all, ịbịakwa mego adị onye ahụ nwere ka ọ dị disappointed maka decoration ife afụgasị mba ikwu ma nke afọ si na ọnwa ife dị na gaa Lagos, ịmago fụsịa etu esi eme ofe ụfọdụ, ntinyekwa Outside ahụ. Obere idea na nke m nwere melie na-aga. About the funeral, ọkwa one ike n'Uruagụ Nnewi ka ebunata from obodo Iwo. I mfukwa ebe six boys si na struggle, small boys na struggle with metal casket kafa and ọtakasịkwa m anya nsị na nkwere ife dị n'ife a. And from there, etu a ka esi nwekwa Funeral funeral, yeah. So for the entertainment, enwere m emepere m joint a na-akpọ Eminado na Nnewi years back. Reason ji mepekwa ya bụ na I lost one of my friend coming back from Ibali Ọgwa, nwụcha mmanya gbakwa n'ilo. So I now ask myself, ka ịkwana ife mmadụ ga-eji si na Nnewi wee Jebe jewe Owerri. Owerri ije ṅụ biya nke Owerri na-atọ iche. Mbanyekwa moto jeekwa na ya bụ Ibali Ọgwa, ịmago mfụkwa na enwe ihe dị iche na ọbụla enwelu stage, nwee side show, mago music and comedy. Nnọtaka Nnewi, mmago ka m na-eme all these things ha na-eme ka m jee butewe ego. Ife m na-eme na ife a can be in Nnewi and in that Eminado, mago onye a na-akpọ Ikenga Atlanta ya adịkwala ike dị ife junior ụma nọ na-abịa na Eminado then maka etu o si ekwo ife ọ na-ekwerukwala bụ na ntinyekwalụ stage, kpọtakwa ndị asonye na entertainment industry, Of course. kpọtakwa ndị na-agba egwu fụ ndị Performance. na-eme comedy. Ifu na onye chọbụla ịṅụ one bottle nwere ike ifu ọmanya na-eme na ọṅụọ six. So by less than 6 months, many people ma Royal Garden nya agụ igwe ndị na-abịasị afụ na emepesị ha adịgokwa satisfied na ife a nụkwara na Nnewi. And then nwekwa Nnewi nwetụkwa night life because after Beverly Hills, Eminado was next and then many others. Oh, Beverly Hills, yes. M nwa adịkwana happy na nke ahụ na ya enwekwana. So that's my kind of person. Mana abụ m onye ife na-atakasị anya since ụwa. Abụ m onye ife na-atakasị anya. Ọ bụ na my favorite colors bụ black and white. And ebelieve na ọ na ife ha acha black, ọcha na white. Ọhụ mmadụ ịbịazi asị na white a bụ no milk. Off white ma ọ No milk. ash. Gwa m na black bụ ash, adịm like ụdị ife ahụ. Kama ma abịa nso unu emekwa iphone. Mana mbịa ndị involve, m ekwu etu ọ dị. Daalụ. You mentioned theater at UNIZIK. What year was that? 2000. Wow. Can you remember any of your lecturers and classmates, and then how was your experience that time? Anọzi m UNIZIK one year. Oh, Anọzi m UNIZIK one year, mana the fact bụ na 2000. Wow. Ịmago ife bụ na mmadụ si ka ọ gaa chọzie greener pasture. Ọnya bụ na m gbahapụrụ ya bụ Of course. Nigeria ma school nwa wee na UK. Daalụ rinne. Ị na-eme event, people know you for your funeral undertaking and then everything. Ikwugo ka isi wee bido funeral undertaking. Enwere ndị na-efeel na funeral undertaking, all those services bụ a waste of money, na onye nwụọ si tinye na and someone like Apams changed the whole face of funeral undertaking. Akpọ Apams, akpọkwa ngwa. What do you have to say about ndị na-asị na enwere need of iwaste ego na funeral? Just sinye mmadụ. Go ahead. My stand, ọ bụrụ na 2025, that is 2 years ago now, ka last year. Last year. Last year, 31st of December 2025, o nwere ife mere na ndị akpọ ịgba ọdịka. I initiated that. Ife nji wee mekwana ya bụ na a supportụrụ m mmadụ nwụọ, ebidozie wee paintbezie n'ụlọ lụba mago. Sometimes onye ahụ nọ na-ama ọgụ like one year, in some cases. Na na-akwado burial. A na-akwado burial, mana mụnwa asị onye dị local na onye nọ n'ụlọ wee too, ama m na o nwere some of those people nwere ike ọ bụ ndị na-ele akwụ, ndị na-awụ akwụ na nwafọ, ma ọ bụ ndị na-ele foodstuff ka a na-akwazi etu afọ. Ehe, in some cases, ifu na ọkwa onye ada elidu nri ọfụma mgbe ọ dị ndụ. Anwụzie, anaghị ahụnye ma crocodile ma enyi nnụnụ were wee kwa onye afọ. So negative as n'ife akwụrụ borrowed culture. And then years back, agara m na Obosi. M nwere nnukwu friend m na-eki nwa osu ya ọnwa nwaanyị. Kpọm wee gaa Obosi ebe a na-eto ọgbọ, nnerecha anya bụ culture, onye m nnukwu joy, wee sị mba, na ife a nọ ya bịalili Nnewi mgbe ọbụla o ji wee bụrụ. Then as God may have it, mgbe ife a na-adụzi too much na mmadụ nwụọ, the ceremony and ọkwa onye na-bụ na-eme the same business o, but I'm still advising against it at the same time. Ehe, some undertakers nwere ka eburu ozu nna gị ma nke nne gị elu na gate, asị obi bịa ka ị bịa nabata nna gị. Ị na-anabata ya na ọmazi ụzọ o ji esi bata ọ data nya ka iweta ego. Just about money. I was very uncomfortable with that, wee sị mba, that no need to change this narrative, na nchọ ka ebidozie emewezie celebration of life alive. Ọnya ahụ bụ ịgba ọdịka ya, that ite ọgbọ nwominte n'Obosi. I remember the first one that na December 31st of 2025. Wow. Very commendable. So, cause 2020, we are in 2026 now. Yes. Okay. Or 2025. So, ọgakwa ọfụma, many people were happy. I nweta nwaanyị dị 113 years ji ọkpa na abụ wee bịa na Nkwọ Nnewi Triangle ebe mme ya bụ mmemme. Yeah, so ọ ka iwe mmalụ na the idea of mmadụ nwụọ ewe mewe party. Let me even tell you something, eh? Ndị be anyị nọgasị na club, ma ndị nọ this fitness club and whatever, ma ọ na-emezibi na ha na-ada atụsị ego na-agbagotanụ ka e wee kwa ozu, or like committee of friends of this fundraising, na mmadụ ka papa ya na mama ya nwụrụ, ngụnwa ka bidoro afịa maka na ebe join club, ị na-atụ 500,000 each time papa or mama onye member nwụrụ. Onye ahụ tụọ business ya feel be because ma a na-eme business, onye ọ na-ama ife ibe na-eme. Ụfọdụ na-eme ife dịgasị aṅa were ebute ego mbute ngụnwa eche nọsọ aspanda ahụ, ma ọ main market ma ọ bụ dede market gị na-enọ ka a na-eme ya, nwana nwe ife ọzọ na-ebunye onye ahụ ego. Ndị na-emedu business a ekwu na mfa na-adazi atụwa 1 million, gụọ nnukwu iso na-atụ na anakọta ị na-anya na shop, ife nọ na-emezi mgbada, ife emezi na onwezi ka esi wee kpọọ na mama dara ada ka o jere ịwa ahụ na sị na ọ na-eweta 100,000 naira na ahịa etiritie. Ifuzie na onye ahụ intentionally ọ na-eme na enweghị network, ee, ọ dị serious, ọ na-egbu oge ka ebe ọ na-egburu oge ka ọnwa na onye amụma ya ọ ya anwụ, ma ọ papa ya ọ ya anwụ, ka ego niile ọ na-atụ, ọ bụrụ ife niile ọ na-ewepụ ka nke ịbịakwala ya. So ife a, ife mma na-emenu, wee na-asị na ọ ka mma ka anyị bido na celebration of life alive, ka anyị wekwazie onye mma ya ma papa ya ka wee nọ ndụ, wee gbawa aka ka e were wee mee that competition. Onweghị ife dị njọ na ya bụ nwoke ma ọ nwaanyị dị ndụ fụ na na-epentigharịrị be Ọfịa n'anya. Osofie na ndụ. Ahụ efi n'ọkụ ebe ihe oso taa. So ọ fe nji welu weta ya bụ ịgba ọdụka, and I believe na ọka ya na-aga n'ihu na-agakwa. O nwekwa nwanne anyị mgbego mekwa something like that na last December, St. Jude. Ọ nwekwara ite ọgbọ ndị okenye Nnewi. Adị m happy nọọ mmadụ bidoro ya anụ nwere ndị pụtara ka akwado ka ọ gaa n'iru. Daalụ, daalụ. All something very, very commendable. You can emekwa your event na undertaking. Ana m emenu, mana ife dị na business anyị ọ imi pase amụrọ m na ọka ụwa dị ụwa, in the sense na ọ bụrụ na ị chọrọ ịsa public ya na-ekwu eziokwu ya na Atụ ya. Ya na-emego ya na-atụ ife niile nkọ. You understand? Now ide ekwu eziokwu m afọ o affect my business badly. Even ma nyanwụ ndị ụka. In fact, o nwere ụkọchukwu gwara m na ebe ya bụ mbịa ha na ana m eme na this must be nke a na o nwere ka m esi mekarịa, he will stop my business. He say ya stop on ya onye m business kwa ya stop na ya stop n'ụmụ. So you see where as only event, like I went into event, sometimes you no want to have everything, if not compound go echie. And if you don't, if you make decoration, for example, new things comes out every day. So you just keep buying. So at some point, mba, is enough. Si bugasịa m ngwa onwezi onye chọrọ ka emelie ife, amago m ndị bụ expert. Ọwụ nọ air condition tent ka a chọrọ, amago m na nwere ike na onye data nwere ike nwee air condition tent ya the marquee itself, mana nwere ike esi ya ajụ oyi na ndị bute nke onye mana maka ihe dị oke eje enye ha yata esi onye nke mmanụ ndị bute onye mago adị enwe a very good thing. Mana why this fight started, onwezi onye mana na-eji ebute lista na nke ya mbaba ana m akwụgo gị ụgwọ kama ma ife ọ ya eme arrange ndị police ịmagofu arrest ya, moto bu that gen na-abịa just ka afọ na that event na The frustrated. Na ọwa ọkụ ma ọ chọ na-eje gbanyụ ya agbanyụ while the event is, yeah, it's just a whole lot. Mana all those mere because na nnekwu ife na-eji oji na-eji oji ana nke na-acha ọcha nọ na-acha ọcha. So somehow they blacklisted you. Not mba, not totally. M na-enweta aka m na-alụ ọrụ. See, today, last week, I mean, I'm working no not drozi. Ka o si dị before. Otu si do before, yeah. Enwe ndị bụ nọ ha no jalu event, they have a very bad opinion about you, about your event and everything. I remember m one Ambassador Elijah Onyeagba, ọzọ mkpu n'Enugu Ukwu. Ọ sị na ịchọ inwe that, avoid jalu event for your mental health. Ama m ihe gịnị ya jele eje ghọtago o ji wee kwuo ya. Elijah, ife okwulu ozilie. However, nkọwapụta asịla na mma kparịnata Elijah, and the reason my kpali ya bụ na oge mama ya nwụrụ, anọ m na ya bụ ịfụ na akwamozu mama ya ga ọfụma. Ka papa ya nwụrụ, the same thing. Ka nwunye nwanne nwoke nwụ mgbe a abụrụgozi mgbe ife a na-agwa gị onye ọ gbasago, because ifuru obodo enweghị efuru power do ike edo ya mmadụ pụta ṅụọ iyi nọ ya ememina gị, nọ ya destroy gị, ọ bụrụkwa ọ bụrụ child's play. And permit me, ebe ọ na na-agba m, permit me to say this. Go ahead. Innocent lost the mother, and mama ya dị 101 years. Onye bụ na mara na ọ ga-abụ nnukwu event. Event ebe na nyawo industry anyị enwe onye bụ captain, and nyawo captain na-echezi ka a bịa na ya abịanata bịa ka abịa ka emekwa ife ka esi eme ife, asị na ọnya maka ya bụ o chebezie ọ dịka ya sị na ọ fụghọzi ndị ọ na-eche akwamozu ahụ na-elu, o wee nwee information. Na Gabriels na Chief Gabriel Chukwuma ekwugo na ọmụ ga-alụ dị ọlụ ọba convoy ya batabe Innoson, gwa n'ife ọ bịara ka ọ bịa n'ọchọ ka ọ bụrụ nyanwa ga-afụ maka akwamozu ma nwee na ọ ya ebunye casket free, na ọ ya ebute ambulance free, ma chariot, ma na ọ chọkwụza mmezi onwe ọ bụrụ ndị brass band ya kwụzie ụgwọ mmago, that kind of and Innoson was very happy. Innoson now called the elder brother because etu ha si eme, ịma Gabriel wupụrụ onye zụrụ Innoson. Without Gabriel mọhọmụ, ịghọtago? Yes. Ọ Gabriel wụ onye ọ serve, ọ setụlụ wee bido wee bụrụ ife ọ bụ today. Now Innoson nwekwa nnukwu respect and regards for ya bụ Gabriel wee luo echi. In that burial, etu o si eme bụ ọnwa ife Innoson mere chọlụ ijekwu nna ya ugo o mee ya approve, then you go back to Innoson, Innoson akwụ ụgwọ. That's how they did the stuff, and that was why I was able to do that burial, that event, because na ya bụ nnukwu captain bịazielu kwucha ife ahụ, Innoson ndị happy, ịmago, at ka ebepụ expenses nke ahụ, wee kpọọ nwanne ya nwoke si ya na nnukwu ọga nọọsụ nọ eme nke a free of charge. Gabriel wee sị ewo, ya daalụ na ezigbo mmadụ ka ọ bụ, mana ebe ọ na mama ya nọrọ 101 nọ ya like igbukwala efi 101, ife niile ahụ ọ chọrọ imelie ya je convert ya ete efi nọọ James nwa ya nwoke Jalu ka ọ chọrọ ka ọfụma ka mama ya na ọ chọkwara ka afọ pụtakwa ife. Captain now left with Imazi. Now that incident ka m were wee zaa maka complain Elijah Onyeagba, ka m kwudewe ebe a ka anyị ncha bụ ndị- Daalụ, daalụ. Na onye nụ captain na funeral undertaking, ekwesị ka onye adị aware, ịghọtago, onye a na-ekwu maka ya. Nnewi, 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 kedu ife melụ Nnewi ji wee bụrụ obodo na-azụ azụ na-ewu ewu? Kedu ife melụ onye bụ onye na-abụrụ onye Nnewi, Nnewi a na-agụ ya? Gaa n'iru. Nnewi, Nnewi Anaedo, ife akwụkwunu etu akọ si wee kọ ya bụ Edo nwaanyị nwelu awele, oke awele, eze Emewi nụtara na Nnewi, o welu na-ebute ya wa akụ he o mepee ome ka ọ ya apụkwa akpọchietakwa, mechazie eme ka esi mezie, ọ wụrụzie temple kind of. Ebelievekwa m n'ọnya so wee mee na mmadụ dịka late Sir Louis Philip Odumegwu Ojukwu na nna Ikemba Senior man. wee bụrụ nnukwu ife ọgwụ. Ịmago onwe mgbe a sị na ike Lagos ụzọ ịtọ n'ọnya nwe ofu ụzọ. Ehe, mana ama n'oge anụchazi ya agha eviri nne dịka o si dị, so mkpụrụ ntọala afọ wụ ife na-aga welu na-aga n'ihu from generation to generation. Ọkwa etu nsi fe because ọ ya esi ike ka billionaire or billionaires kọ na Nnewi. Because nọ onye zụcha mago ọ na-apụtakwa nwa etekwa over. So ọ etu o si wee dị, etu m si wee ghọtadebe. Ifili na ife na-enyelu ndị Nnewi aka dị na Nnewi ka ọ na ọ dị n'ime onye Nnewi, because ụfọdụ na-asị na ife na-enyelu Anaedo aka dị na Anaedo, ụfọdụ na-asị na billionaires na-ekpatara ego bụ outside ka ha ji ekpata ego, so na ọ bụrụ nọ na naanị ka ọ dị nọ n'ime ndị Nnewi ka ọ dị. What do you understand by that? Onye Nnewi dụka ọwa ọfịa, ịghọtago, ya anyị nọrọ na-eme ka n'ịkpọ ya mebi, n'ịkpọ ya ka i were je gosi ya ife, ị nwere ike ị na-egbu oge ọgbuo gị enu iwughe na ọhụụ nọ ka na ịbụrụzi mmadụ, but it's just ọ dị n'ọbara. Ọ dị n'ọbara na ị nwere ike this flower dị ebe a na anyị na-emefu interview na-ene onwe onye na-enwe ike ide ene ya anya, ọmanụ nwere colour ọzọ ya nwere ike ime ife ọma karịa nke a na-eto jewe China ị na-eme ọbata na so ọ dị n'ọbara onye ọ ga-esi ike onye Nnewi enweghị ego achọghị inwe ego. Abi. Etu a ka o si wee dị. Ị chọrọ ebe ị ga-agbara ana? Ị chọrọ ndị ji integrity ele ana, ndị ọ ga-abụ alesị gị anị enye gị instant allocation? Bịa na Pine Leaf Estate and Properties nke onye isi anyị bụ nnukwu ụkọchukwu ji egwu Chukwu ele ana. Ị bịa, ijiri anya gị fụrụ. With Pine Leaf Estate, land banking is a must. Na nke ikpeazụ a, ọ bịa dịka enwe tension, political tension na Nnewi, and afọ m na iti ego kwuo ya ọnụ because ọ dịka onwe ndị ịgbacha interview ebe rotation and zoning. Ee, a na-akwado local government election. Enwe leta asị nọ nzukọ ọra Nnewi na ha kwado na ihe ha chọọ bụ na ihe ha kwuo bụ 4-year tenure. Ụfọdụ a na-asị na ihe ekwu bụ a single tenure, whether ma tenure or 1 year or 2 year, ihe akwu bụ tenure, and then chairman, their tenure bụ 2 years. Enwe onye mfo na your page, PG Umudim, ajụ maka ya na ọsị one Gabriel Chukwuma na-asị ọ bụsịkwa Gabriel ka na-asị nọ one Gabriel and onye Umudim kwa ka e na-eme na Nnewi. What is happening? Ọ bụ na mbido na onye ekwuru na asị m na onye ahụ eji chọọrọ ego o jejiri aka efie ụdọ mmanya kwụọ. Ịma sometimes onye Nnewi asịghị na efu onye a n'ọnwụ na onye anwụkwara na anwụ na ọfọziri nwụrị asị. What it means na onye a na ọdụka onye a mago because ife ahụ o kwulu alụ ehe. And I will tell you something, Yam Baba. Mmadụ chọọ inwe enemies n'ụwa, ya discuss ụba either religion or politics. Mana ife nji wee bịa tata o maka ife ndị ụka mere ọyị m na ọga m. Ibidoka nke politics a, ịchọzikwa m ndụ ka m nọkwuo onu do nke politics a ka anyị debe na freezer, ka anyị kwuo maka ndị sịrị na Ifeanyị Ụba na ọnya alụ cathedral. Ee, enwere ebe anyị gba eje ebe ịbụ onye Nnewi, amara m mgbe ọzọ ị ga-abịa yadago, so onye m nju esi ka anyị kpasịa anyị aka. Nnewi is captured by one man, mana otu aka o ji edu njọ ọ dịkwa mma. Afụrụgboghị m onye pụrụ ome. Ịma ife egwu ejighị ozi atụ m bụ na onye na-akpọ Obinna Agọgbua, onye Ogidi, onye nwe New Life Funeral Home na Asaba. He trained me as a mortician. I'm a professional mortician, mana ha ma eme nke ebe m afụna. In fact, nke na-eme nke VIP. Like somebody like Dora Akunyili, ụmụ na ya megidere ife wee mmiri n'anya ka ebunatara because that cancer was so bad on her. And then Ojukwu ọmụ onye kwuru na anyị mepere akpatie ka ebunatara ya na Nnewi. Mụ onye kwuru na ọ bụrụ na Ojukwu bụ mmụọ, that he should remain mmụọ. Nwa ya na-asị mma na good luck nọ his way, nsị ya good luck bịa salute akpati. So ndị fụrụ Ojukwu ka Nnewi, we are about nine of us, including the family. Ọ dịkwa etu afọ. So ọ bụ nọọ maka etu o si wee kwesị ịdị, ekwesịrị m ịdị atụ ụjọ maka na onye awụ big man, na onye awụ onye a na-eze eze, na onye abụ. Mana otego mfụbalụ ndị nwụrụ anwụ bụkwa ndị nnukwute mmadụ. Sometimes mụ na ya bụ were ka ozu a dị odina nna-enye anya ọwụ na ọsọ m na ya nọ. I will start seeing myself na onye ahụ kwa. This could be you. Na onye a dike niile onye a bụ ego niile onye ahụ, influence niile alamesi ya, DSP alamesi ya. I was part of the funeral directors that handle the body as well. And mago mụ na ụmụ ya biri UK, mara na nwoke ugwu nnukwu odogwu debesi ife. So when I see all these things, the mmadụ abịazie na-eme nkoga ma ọ bụ ọha agbakasị m ahụ, mana mgbagokwa onye ahụ nke bụ eziokwu o, kpọọlụ onye ahụ afa. Mana dịka o si wee gbatakwụlụ, Nnewi is being captured, mana spirit Ifeanyi Ụba titelunu na 14th of January, afụkwara m na o jikwazi nwaanyị na-eru uzukwazi mbụ ya bụ odo ahụ ekere Nnewi ka hapụ ife ebe a, ọ ya dị mma. Okay. We may have to revisit it. Mana ka anyị baa na ihe kpọtara anyị ebe a. Anyị fụ video gị ime akacha amụ Ifeanyi Uba ndo. Kedu relationship gị with Ifeanyi Uba to start with? Ka onye Ifeanyi Uba bụ to you? Ifeanyi Uba, I meet in first time na London City Airport as far back as 2003 or 4. I was going to Amsterdam and he was going to Amsterdam as well. So, may approach ozugbo, mee onwe m introduce. Gwa ha na Nnewi, onwe interest. Ọjọọ onwe ife chọrọ for everything said na nwere na m dị okay and all. And we exchanged contact. Then mechazie na-akpazi from ịkpa ya afọ anyị natakwuzie ma natakwuo Nigeria. Then mago Ifeanyi Obo, Ifeanyi dị ka enyi, ịmago fụ ọ dị ka enyi afọ ndị isi ji ebitu aka. Onye bituru ya na ntị ya sị na akụpe, nke bituru ya n'ọdụ asị n'ọkwa agwọ, onye metụrụ enyi aka n'ọkpa ya sị n'ukwu isi, onye metụrụ ya na the tusk asị n'ube ya. Etu a ka Ifeanyi Uba dị. So Ifeanyi makụọ na Ifeanyi ewu sef, maka Ifeanyi ahọdụ mmadụ mgbe ọ bi ọdụ ndụ. Ifeanyi ahọ mmadụ, as far as I'm concerned, ọdụghọ normal. O nwere ife ọwụ, o nwere mmụọ ọwụ, and they believe na kịta ọ nọghọzi ebe a na nọghọzi mmụọ ka mmụọ. So we were close and bụrụkwa somebody na eme etu o si wee chọọ ime. Mana ya ma na ife Ifeanyị ji ege m ntị oge ụfọdụ, obi ụjọ aha m aha atụ ịgwa nke bụ eziokwu, and etu a ka o si wee dịgido wee ruo before nwụọ. Mụ na Ifeanyị nọ in talking terms. Anyị adịghị ọnụ, I'm make it very clear, mana na ya adịghị ọnụ ọ na maybe na o nwere ebe m feel o si wee mejọ m. What of na nwere ike ọkwara nwebe m mejọkwara ya nụ ehe, because good morning turn, how are you? Ehe, so based on that, mmejizi na maybe na before nwụọ na ya nọrọ in talking terms, afụzie m arụkwọ nwa ma mụọ na nwe ife ji welu machi. Well, to start with, my lineage bụ Oraeri. Oh. So ọgwụ ahụ atụ anya, ghọtago? Ọ pụ na mgbe ike ọ na-enwe fefere n'ime onye ụka ahụ, onye ọ na maka afọ ife niile nne ji bili na onye ọ na just nọrọ sidon the look na-enene altar na afụfe na-eme, but they could not even say anything. Mana agwagwaghị eziokwu that mmelu ụbọchị a, ọ bụrụ na ọ na Soludo nọ n'ime onye ụka ahụ, mma egbago n'onye ọta pụrụ Bishop Mike kpọọ Ifeanyị, mma sị nọ n'ebe ahụ St. Ifeanyị Uba, mma kpọrọ Patrick mekwu n'ebe ahụ St. Ifeanyị Uba Cathedral. The only thing kpatara na-eme emeghe ewu na so ama m gọọmenti protocol onwe ya bụ ime ọ bụrụ na tre nwee ike from there jezie m prison straight. Ehe, because ọ ya dị ka in some cases o nwere ebe ya bụ gọvanọ nọrọ, nobody will come in again sef until na so I know that protocol ọ bụ chee ukwu lọk nya anyị. Ndị ụka. Ndị ụka nwe ehe, mana na nna anazikwenu ana m ebe m akwa anazi asụ onye duzi helpless na nwa ozi ife mmemenwu at this point. Akwa ka mbe anazi before onye sere picture or onye Video. ya ife onye kpọrọ Jalun tọnụọ. Ọ na that guy akpọghọ Jalun tọnụọ, ife a nwere ike ọ ya dị etu o si wee dị, and many people anya mara ihe mere nụ nọ bịa kpọzie Jalun sikwezie mma m ịkpọ m tọnụọ and wee sie ụkwọ nọ ebe a ọ imago wee kwu ihe m kwuru, jụọ ya ajụ njụrụ ya ọ mana m ife dị njọ dị njọ. Ifeanyị Ụba ọnụ ka nkọwa onye Ifeanyị Ụba wụ ọ ihe jikọrọ m na ya ma mụ na ya ananwụ, mana o nwere ife o melubu wutelu m nụ. Ife ahụ bụ na ịmago inye mmadụ promise, "Don't worry, don't worry, I'll do this." You know what it means, that part of that thing that affected my business, I use my business premises in turn to a campaign structure Ifeanyi Uba. Because na Oga have promised a land and even put up a structure for funeral service. So was a duplex in rent na na-eme meeting that Igbo efu after I'm about to leave there. Ọ bụrụ na ma ọ etu Nigeria si dị, mara na onye APC ma onye APGA ma onye PDP will automatically stop patronizing business onye abịa flag ndị YPP na ịmagofu. So I want you to know the passion ya, how even sacrifice for ya bụ Ebubechukwu Ụzọ. But ọ bụghị ife anyị bịa, because I don't even like discussing onye nwụrụ anwụ, as far as na onye ahụ ya nwekwa esi welu. It's good you're saying it because people are saying that na you called him out at a time Hey. that you dragged him. Na Onwe ife a gị na na-akọ Ifeanyi Uba onwe ife adọkwu na onwe mma. ọnụ a na-akọ Ifeanyi ma akọ ha. So it's good you clear the air so that ka ala dị ka na adjust na Mba. ekpuchi okwu aka. So go ahead. Akọrọ m Ifeanyị ọnụ gwogwo ya nya a sị nọdụ mma isu ọkụ na ndụ. But let me ask you something, eh? Mmadụ gị na mmadụ na-anụ ọgụ, whatever disagreement that led to the fight and ozie dị ọgụ onwe ebe ya sị na Ata na alụ. si chelu ka agụsị Ifeanyị ji wee nụ. Ee, ata na arụ eti n'ọkpọ. Na ya akụ mgboro no two by two. Na ya ata isi. Mba nọ ọdụ ọnụ otu ahụ. Bring your weapon. Ị na-eme nke ana m eme nke m. Ee, so ọ etu o si wee mee, mana onye ọbụla makwa ife ya ajụ onwe ka m kwuchara ife niile ahụ. Ifeanyị ọ nọ chọrọ ịcrush m, ọ na Ifeanyị chọrọ ịcrush m as with capacity o nwere, ọ ya eme nwunye m. Mana ịma na ụdị ife dị etu ahụ emeghokwa. So and ọ ya egosikwa na ya bụ Ifeanyị Ụba nwere conscience. Onye amaghị onye afọ amaghị. Mana Ifeanyị nwere nnukwu conscience. I will be very honest with you. M enye gị example maka enwekwa m nkwado. Yes, go ahead. As onye Knight of St. John's International, and at some point I was a grand messenger, Onye ọbụla amagodo signature Ifeanyị, mana onye adịva. Onye ọbụla ya na Ifeanyị Ụba mekọgolo ife ọsa na signature, mana ọ signature dị ife. And then my handwriting ya, yeah, form knight. I wanted to initiate Ifeanyị Ụba to Knight of St. John's International. And then he accepted. Agwara m ifu netu isi eme as onye nọ ya adụ mma ka ọ bụrụ Ifeanyị efiwego form, sign no signature, filu afe imagofu, tinye street and all. Then next page ọfụ ebe ọ ya etinye afa nwunye. Ọ sị m ife njikwa nwunye eme sị no sir and lady na n'ofu onye hazi. Asị jalu jalu, mana ụmụ ebe nna asị kpọ eje o tinyekwa afa nwunye Uchenna Ụba. Now ọ bịazie fụ name and age of children. Ife ya ebe the name and age of children, ọ tụọrọ m this form na ọ ya efilozi na ọma ife o ebe court m na-asị ịkpọ eje nụ na ọ chọrọ onwe na-eme ọma na ọsọ ka ọ na-eme. That was why and how Ifeanyi Uba didn't join Knight of St. John's. Ife njikwa ife ahụ ka ndị mmadụ, maka ịma ndị mmadụ nwere ike na-afụ onye ọbụla dị onye ọbụla afọ ya na-ewu ewu na ome aka etu a ndị dibịa abịa. Ọ na onye onwe ike na egwu na onye ahụ nwere ike nọ na nnukwu otu nzuzo dị aṅa, mana Ifeanyị egwu ekweghị ba knight just because na o nwere ebe ọ ya ede afọ ụmụ ya na aha onye ha dị ya ka o ji lose interest. So Ifeanyị who sent ọkpọchi ntị ka eji wee ke, mana o change ho ife ọwụ and ife o represent. O nwere ndị o mejọrọ, nwekwa ndị mejọrọ ya. This life wụkwenu sweet and sour. Ọ nwere ha na-eghọta ịmagofu ọhụ maka na Ifeanyị dịzi popular, nwee ego na nwa, then onye ọbụla na-ediscuss ngụwa na-ediscuss ngụkwanụ. Ịma na onwe ndị na-ada agụ egwu ka na onye ilu ha ya atụtụ komkom. Ife na-agụ sọ egwu niile kwe mmadụ gụkọ ya na-agụ ịda agụ na onye ilu ya atụtụ komkom. Ngwa bụ ịma na onwekwanụ ndị Enwe ndị bụ ndị ilo ha. Ihe osokwa ụtụtụ ịghọtago. Ehe, so nọ etu ọdụ. So ọnwụ nọ ka nkọwa maka Ifeanyị ka m kpọrọ na m nọ na Lagos. I was meant to come to Abuja. That was mana 2006 or so na m nọ Lagos and na me miss go flight, ma ya ọ na-eme m expect na Abuja that evening. Nsị na adịzi echi, ọ sị m chelu, hold on. Nsị ya kepetu, ọ sị m jalu, hold on. Na guess what? Even though na the other phone, "Captain, I know that you retired for today, but please, no ozi commercial flight fọzi na." Na Lagos na nwanne m nwoke dị stranded na Lagos, anọdụ kpana ọ bịara Abuja na mgbede anya, biko ya pickere ya ọsịa ya sa nsikemanya ụpa captain nke konye esikwa pick. Ọsị m jere oke nọ n'airport, ọsị m ngwa, call this number. Mkpọọ mmadụ, ị gaghị asị m nọ na Sheraton, ọ bụrụ captain ma go Pilot. Sorry, nọ na Sheraton, mụ nye 15 minutes, like joke like play, abịakwa ọkwụ private jet o buru sọ m ta Abuja. Nsị ka ụdị mmadụ dịkwa n'ife a. Kelu Ifeanyị, mfu onye Ifeanyị value m na-ama. Ifeanyị nwere nnukwu value for me. Ịghọtago? Enwere ike ọ nwego one or two or three people all sponsor their wedding, etu esi abịa sị ndị nwe mmadụ na wedding. Mana Ifeanyị wepụtara in the midday, abụghị ụbọchị ụka, ọ bụ nya bụ godson my son. Ọ bụ Godfather. Godfather my son, sorry. So onye as a senator make it out, bịa Nnewi, bịa nọrụ, mee all the protocol, nọrụ ịmago jide candle. Catholic, yeah, of course. So all how close mụ na Ifeanyị dị. Then I was on Facebook one day, mfụ Igwe Credo ebe ọ na-eto, ebe ọ na-ama mbem for Junior Pope anwụrụ anwụ, that Nollywood actor. Ịmago the thing wọ́n makpata onye na this guy not dịkwa talented. Contacted the guy. The next send the ọga David nsị na ọga na onye a dịpụ mma na anyị nso, ebe anyị enweghị structure afọ ebe afọ Igbo efuna. Onye kwesịrị na anyị nso, ọ sị m oke mkpọ ya less than one week, emego ya ambassador afọ Igbo efuna, bunye ya moto. Olukwa 2 months, mfụkwa Ọjadịlị Igbo. The same thing. Onye nke a bụ na ọ dị lucky, ọ bụrụ na ọ dị period Ifeanyị Ubah na school ime birthday, one of the birthdays. Then mkpọọ ya, gwa ya na mma like ka ọ bịa Nnewi, ka ọ bịa wish my boss happy birthday, and obi m gwara m nọ ebu moto na ka ma go premiere freely. In less than 40, 40, 48 hours na from time m ji mee call ahụ na mgbe o ji bịa na-eme ife ahụ, ọ ga binyekwara ya SUV. First time ọ na ya moto. Now ịma ife mmadụ nwere ike iji wee feel bad bụ na isi ha na ọga do this for who, this so so person or for so so person, ọ na-eme, mana o nwere ike igwazie maka onwe gị, ọsị onwe, don't worry, mmecha, don't worry. So you see, as a human being, well, entitlement na this case, I don't call it too bad na I'm feel etu afọ. Then mana anyị nọ na gbam ka m kwuo agba ya. Nke kacha wute m asị mmadụ, it was September 3rd na-abụ birthday ya annually. But on 4th ya bụ the next day mmemme surgery. My brother na one of my brother nwere kidney failure, so ọ gbagharịcha fụ na onwe ha ozi onye nya ndị nwere ike ịkwụ ụgwọ and all that. Emechakwa ndị ya afọ ya, emechakwa ihe a na-akpọ cross matching test, ọ ya match. And that my brother, ọ nwere two boys. Ọrụ ọchịa ọrụ ọlụgo two story building as a tenant house, apart from family house o nwe. Ọrụ ọchịa under 3 months look for another two story building. Ọsị ya ọ nwụzikwa ka ọ manụ settle go two of the sons. Chai. Yeah, like mfụezi ebe nwanne m na-akwadozi ọnwụ at 40 something years, wee sị mba. And then anọzi m na Abuja afọ being na m na Abuja, amego m admit na Zenith Kidney Center Abuja. For that reason, anaghị eme m surgery the next day being fourth. I won't be able to come for the birthday Ifeanyi Ubah na Nnewi being third. Ya na gwa bụ A that ga-eme ngwa operation? Yes, na I'm a donor now. So now being na maya abịanwuzi the birthday, ndunyezie my friend Chuks Nwosu ka o jee nyezie m Ifeanyi Ubah. Ma that period m ga Kenya, m wee gota original elephant tusk. You see that tusk, Sir E Napoli na one event a sị nọ ebe a ka eji mee all those ọgama na Sir E iwu njakịrị ka anya na ya mala. Yes, yeah, na appear. That tusk a bụ mụ nyere Ifeanyi Ubah na birthday of 2021 from hospital bed. with cake. Now, on the 4th, Ifeanyi did a video. Mago, all the very happy. And that's more, Ifeanyi na-enyekwa etu Oscar mgbe ahụ ka e nwere COVID. Na ọ na-edebe ahụ n'ọgbago vaccine ka na-ekwe n'aka na ọka mmanya were Ifeanyi anya na anụ eto ka o wee na-eprotect kwuo onwe. Part of why I gave him, maka ọ gaghị aha like ụmụ ife chieftaincy na focus very simple. Now, ife ji wee mention here bụ like things people mma, because the wife was also there while he received that gift from me. And the world saw how Sai jokingly collected it from him na one of the events. Ife ji mention if I would like, I'm like you mention if I bụ mmeje jụọ, yeah, you go and verify by yourself. Now, onye afọ nọzi na hospital na-echezi na ọ gaghị abịa. However, my brother the way to do, I mean, we are not waiting for anybody to pay his bills. Mana ịmago na onye na-ada amada agụ n'ego enye ndị mmadụ na-esetụrụ ọga si m nye 1 million na ọga si imago I've been doing it and now it's me directly. So slightly I felt entitled that oga will come and at least support us. After the And then he was aware. Oh, the reason made you bịa birthday myself when I adịgo m admitted na hospital already now because the surgery will be the next day, 4th. Meanwhile, I just started from Turkey. I'm and there's so many other people we got Turkey that period. So after like one week or so, Ogana chetapazi Abuja. Then one of my ally in the house wee sị m ha Jalu na na ọ na ọga like emetu ahụ that I need to see what him and few of his friends gathered, that they are coming to hospital in a big way. Say him and his friends, I say yes, coming to hospital. Mkpọ ọka na phone. Because then ọ na-eme m ifele, ọ na-adị nke onye kwuo na onwe one kidney, ọ dị ka onye a na-emetala ebele. I don't want to be seen as a onye mmagofu. Achọghị m that attract pity and all that. Ma ọ bụ maybe onye ahụ adịgo the less human. Incapacitated. So mkpọ ọgasị ya biko ka o si abịa, ọ sịkwa nke ka o si abịa na anyị na-abịa n'ọdọ moto ọ ya ebunu bịa nsị ya na mmiri nụrụ ịmago ihe adacheta isi waya okwu maka ihe ọ ga nwere na-ewe iwe ọkụ ka m nwa esi ya na mmiri nụrụ etu ndị ha si ndị ọ sị m ọ interview ka ọ gịnị si ya na ọ ga na-ekwe n'iwe na maya like ka ọ dị on camera ọ ka ya na ndị mmadụ ihe ndị ọ sị m Chineke kpọọ gị ọkụ cut phone and ọ nke abụọ m obi. After that period ka m sị nna to hell, na ọga work and I felt very bad. However, Ọ na ọbịazi? Ọ bịaghọzi maka o filulu na his boy He's telling chọrọ him. Inye direction how to or whatever. Okay, ebe ọ na m aha like na ego no, maybe I lose actually. And the good thing bụ even my brother sef till now nwere ike ọ bụzie na agbamkwa ya na-afụ na Ifeanyi was meant to come. I didn't even tell him, so he wasn't expecting anybody. Thank God for him and his friends that gathered and supported him and everything went on well. Mana that thing gbawa m obi. All that thing ka m ji kwufe niile ahụ m kwuru. Ọ onye obi ife anya afọ m kelu maka abụọ m Chinedu Nwadike Van Dijk chọrọ iwetara ibi cheque bụrụ na nnukwu imagofu, but every politician imagofu na like ka ndị mmadụ na-afụfe ha na-eme, mana me and you are ọnụ politics ka anyị ji mara nnọọ all na family. So also ife ahụ ihe wutere m, many people amụghọ, and ọ bụrụ na ife a mere ụbọchị a emeghe ịkpọ m na agbam, I would have gone to my grave with this I'm saying now or everything ka m na-ekwu, mana ihe m ji ekwu ya bụ ka people wee ghọta. To set the record straight. Onye luo ọsị ọ bụrụkwa no because ọ bụ ha na anyị na-amụta before ị na-judge ibugharịa tebụl timago if i wee ghọta how it will. However, a na-ekwu ka a na-ekwu mechazie o mekwuo something o mago mana ọ ụdị ife ọ chọburu ime nya nke ahụ ngwa and I was like seriously ife mmemme nkwala onwe mago si well ife akpọrọ ya gift na ọ ga-ejighị m ụgwọ but obi m adịghị agbago njọ o notice na m ahazi abịa n'ụlọ ozikwa ọdụm one of the manager nọ Nnewi then o bunyekwara m moto si ya na then I know still. All that period ka onye bụ TC chairman Nnewi North ka nwunye ya nwụ, asị na o tigburu nwunye. Then amụgwo m na that guy na Ifeanyi Uba, in fact na mụ na ya na Ifeanyi Uba nọbụ ya, ọ nọbụ with Ifeanyi na Mbazulike ilo ka mba. Ị na-ekwu ha na nwunye ya nwụ, mana the guy aga m gafee on a Friday na local government ka m congratulate ya. Ife njikwa na ọ ga-abịago bịa kene Soludo, onye ya na ya nọ na the same party. Ịma one thing about me and Ifeanyi, sọsọ m wuo onye jụrụ na ma ya bụ enemy to his enemies, and ama na o nwere ugwu o ji ya ekwanyegidere m wee luo mgbe ọnwụ na ife na-ese ego na onye a, I wasn't there. Ife mma akawa ahụ mee ụdị ịkpa udo ka unu settle. I'll give an example. Mgbe Ikedi Orji, the present State House of Assembly guy, nwee mgbe ya na Ifeanyi Uba fall out, o welu nne ya edeto. Ịma Ikedi Orji na ọnụ ya adịghị mma, achọkwa ndị okwu ịchọrọ Ikedi Orji nwego problem. Abi. Ha Ikedi Orji, ife a na-afụ Ifeanyi, ife na-afụ Ifeanyi, ọ na-afụ onye bụ Ikedi Orji nwanụ ya, ọ na-adị ka onye ọ bụ ezogbu. Kekwana ihe m mere a na-atụfu alo ife ndị mmago, onye ọbụla bụ ọgaranya dị enwenu ndị oti mkpu na ndị na-ada atụta alo. Likes of mba fan na-ekwu ife anyị eme, etu anyị esi welu set ya up, etu ya ọ esi wee tụọ ya nga, etu mgbachifa nkịtị ha kwucha mme ka mana alahụla sef fanasia around 1 a.m. Ọ gakara na palọ ntapụ si ọ ganapụ ka m tinye nke m. Ọ sị m ehe special adviser gwara m ekwu oge ibe m na-ekwu, gwara m ekwu sị oke ka nnawa. Ọ sị mma ife ọmụmụ kwuo. Ee, nsị ya na mme nchekwa na ikwu bụ na m afụboho ebe mmadụ na ibe ịnọ na peace na-adụ stressful to compare ebe a na-agbawo maka ịma mmadụ ụla ma ọ kụọ mmadụ ife, inwe right idetermine na onye ahụ dị akwa ya ebe two na ọ ya use na how long ọ ya ebedebe dị akwa. Ee, na m na-eche na best ime peace. Ọsị nyenwa ọkọ nsị na ọhụrụ ngo, ọsị m na m si ebe m je nye mmiri ka ọ ṅụọ, m nyecha ya nna biko m si ebe a pụọ. I left ebe 1 a.m. now my house around 4:30, ọkpọọ m na phone mbe fine, kpọọ m like three times, mmadụ me pick home. The fourth one si mba ka m pịakwa, ọ chọrọ mbịa n'ụlọ bịa gbaa m smack down. M pickie phone, ọ sị m nye na phone dị superstar abi sị mago na ma amụghọ na va na nna alahụla. Ọ sị m ide alahụ na mfụ online afụ nke online na WhatsApp. Then from there mụ na Ifeanyị kpawa nkata ọzọ almost 30 minutes. Na ngwụcha ọ sị m kedu ihe m kwudu maka Ikedi Orji a nwere obi si dọkịta ka ikwu ife maka ịkpọ nsị ọga that I have never seen a good war or bad peace. Na the best bụ ka anyị na Ikedi Orji n'udo. Ee, ọsị mmazi mmemme m na-emezi nnọọ mana ọ ka hapụ ka o teach that boy a lesson. Say oga, thank you very much, na hapụzi others. Ikedi Orji bụ my friend, bụ my brother. Night as early as 8 a.m. nga bụ Ikedi Orji that same morning ji nwa kodo ya anya, kodocha ya yọbe nya dịka ọgụ kwụsị okwe m gwa m nọ na promise him that he will not write anything again against Ifeanyi. Sị mana o nwekwo nke fọrọ nọ ya bai moto ka mụ na ya ije ụmụ anụ ka na m Ifeanyi. Ọ sị m jalu ego ole ka akwụlogo ya ka na nchọzi ije maka m na-ebu Knight of St. John ka m wee lapụta ya ka e wee je kpọchie. Ego ole ka akwụrụ m, anyị nwụcha m nsị ya no man, anyị ahụ ife dị na knighthood a no brother first before anybody. Ọ bụzi ka m na-esi ego duchazi onwe anyị ọkwazie mụ ya okwu ahụ ngwali ya kwa sọsọ the only thing kakwali obi, part of why maybe I felt m ji wee banye wụ knight, because ọ na-ahọ na mụ na ewu knight Ikedi Orji akarịghị trust iso m wee jee mgbe the politics dị very hot between ya na Ifeanyị. Ọbanye moto m na-ewere jee ebe Ifeanyị na-agbata ha na ntinye ihe ọrụ n'okwu mago ka esi eme mmadụ na-aba na-enwe misunderstanding. Ị moderate ya. Ee, ntinye si ha ngwa kwukwarazikwa enu. And I left. 2 weeks after, if Ike Doji was made a lecturer na Unizik. And that same piece email today, Ike Doji wụ State House of Assembly representing the Nnewi North. I'm that kind of person. Mgbe ya nọ Ibeto na-agbalị ịmagofu, ọ ga-abịakwasị m na nna na nzukọ na Nnewi, ọ mafọ mfi ndị otu Ibeto na-ede ma mgbachi nkịtị nsị ka nnada nke Bianca na Bianca m na-akpali na oge a na-eme campaign na mgbe ekwesịghị ịkpali enu in as much as na ọ ga-agwa Bianca na ọ ya apụta ịzọ Senate. Then Bianca sị na ọ dị okay. So that's just the only thing I hold against nwunye nna anyị, ịghọtago? And I also felt that I overreacted that period. If not for anything, m kara ịkwanye n'onye na-anụ ugwu na ọ ka bụ nwunye nna anyị. Ọ bụ na nna anyị dị ndụ, in as much as na nna anyị support Bianca ịba politics, ọ bụ na nna anyị dị ndụ, akarịghọ m ịkpali Bianca, Iyom. For any reason, you understand? So nwee sị ọga mba na mma ya ekwu anything against Ibeto na ife m ekwu against Ibeto, ife Ibeto mee mụnwa o wee ezigbo iwe. Ọ dịka iwe aka m eje ozi nọ na State House of Assembly tata. Nke ahụ nne ji dị iche, mana amakwa na that period Ibeto ka dị ndụ na mkpọkwa ya na phone yọọ akwe si ya ifugo na onye agbụ nwa ya nwoke main peace nke gbaghalụ ya nụnụ ndị mana onwe ya nwekwa ike ịbara gị uru. I still have the message on my phone nke Ibeto ji nọ nwa ya wepụta time type ọ gwa m na ọgụ nne ndel wee sị m na manya ya ghọta ịghọtago no fine na ọghọta ka anyị na-emebere and all that. And anyị makwa na peace ahụ obere ife ka ọ fọlụ ka nsọ nsi dịkwa, because at some point o nwere ihe m gwasịrị ya bụ ome ka nne ya ọ sị m okay, Easter that week, that year, ka anyị nwezie the meeting na Easter Monday wee jekwupụ Ifeanyị sị na Chineke azọkwana ekpere na o jikwana nlọ ka o si alụ. Ọ sị m nsị na omeka nne na nne ya enwere meeting. Ọ sị m jalu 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 ịmago ntụka m afa ndị advisers bịakwazie ka m pụchara jidekwa nwoke mmadụ. Kọsa. Sasịkwa ya isi ịda akpọzi Ifeanyị na-agwa ya kemgbe ka meta ya time anyị eji and all that na m na ya wee na ndụ ịgotago. Ọ sị m ebe ka emedu meeting ahụ nsị a ọ kwesịrị ibe towe ọ gaghị ọ be ka ọ ya awụ. Ọ sị na ọ ya ejekwa mgbuje meeting ahụ be m nsị ya mmụ onye ka nwụ ibu igbe eto bịa be m dem as gịnị ọga don't listen to onye na-asị. Ọ sị m jari na m ọhịa eje biko ma mụ ife ha plan ọkọt etu ahụ ka. O so ya sa. O si gasa ọkwa na 100 advisers all these things na-emete aka ihe ide eme and ibe eto wụ somebody ife ọkacha hate n'ụwa wụ challenge. And onwekwara onye ahụ ọwụrụ, especially onye ọ bụ ngo zụrụ ma ọ wee onye iso wee kwado wee bụrụ ife ọ bụ. Ehe. So ka m jedebe ode ebe a. Daalụ, daalụ. Ọnwụ Ifeanyị Ụba, ụfọdụ chekwara nọ prank. O nwere ike ụfọdụ si na Ife nji wee ji akwamozu onye m na-ahịa eghe ọnụ ife nji wee ji gbasara ebunata Ifeanyị Ụba ka nne dị film nọ prank. Afọ. Ife njere ebe ahụ nọ olu ha na mgbe anyị etinyezie ka egbe ka adọ ya na ka ebunata ya ma ọ ka adọ ya kpati na ana o mepee osebe American campaign ejewalụ that's ife ọ ya ka nje ka witness ya e believe on Ifeanyị Ụba nwụ, mana ife nji wee believe zi ewu na abatara m compound there that morning ọpa ka mapa ka m si eme onye mụ na-ekọrọ na-adịghị eghe ọnụ o. Mana abatara m compound there that morning onye fụ m surprise. Ife na-eche ga asị m work out onwe onye manakwa ka ndị ma ife nke wụ eziokwu makwa. But the reason why I refuse to go and see Ifeanyi's body till now, I'm happy I'm ejighị ojefe Ifeanyi anwụrụ anwụ and what happened on the 14th is a double confirmation. As a mortician, ama m na ife na-anwụ na-anwụ bụ the fresh ahụ m ife na-anwụ anwụ. The suit. Spirit ada anwụ anwụ and I confirmed it on the 14th n'okwu na Nnewi. So Good news. From anywhere you are in the world, you can now be our guest on BAM. As long as you have an internet connection and a mobile device, you can now be interviewed from our studio anywhere in the world. Contact the numbers on your screen to book a session with us. Ịkọwa maka Ifeanyị and How did you take the death and ke ihe ifili melụ ndị Nnewi? Because ụfọdụ arealize bụ ihe melụ ndị Nnewi na ndị Igbo. Mba, kịta ka ha ghọtawala. Ke ihe ifili na ọnwụ Ifeanyi Ubah melụ ndị Nnewi mee ndị Igbo? Ọnwụ Ifeanyị Ubah mezie Nnewi ka hapụrụ ndị Igbo na Igbo ka nkụ. Ọnwụ Ifeanyị Ubah mere Nnewi wuruzie one party system. Ifeanyị wee na-ada adilute ife ọ dịkwa Opponent. Ọ dịka o esi kwesị ịdị. Opposition. Ee, even nnukwu oke ekwe anyị sef si no retire go from politics. Ee, mana ama na Ifeanyị Ubah bịa nwụ ha na ọpụta na-atụ mkpu ya na na-enyekwa ọda na ya mekwazie. O wutekwa m o ọ bụ na mmanụ ya anwụ, I would have ọ na mmanụ ya anwụ ka afụ na nyọrọ ya mgbaghalụ regardless onye mejọrọ ibe, because ọ nọ ka m wee Ifeanyị ife omelu mụ. So sorry. So sorry. O wutekwa m o. So sorry. Wute m, but ọ dịgo ka ya dị. So sorry. Ọ na Ifeanyị Ubah nọ na Nnewi tata. So sorry. Ka anyị na-aga n'iru. So sorry. To ihe ịbịa tie mkpu ya, the protesting ịbịa mee, a sị na ndị ụka sị na ha mention Ifeanyi Ubah na ha na Ifeanyi Ubah contribute. Onye ọbụla kwuli ewe ekwensu. Like I said, ọnwụ na ọ na gọvanọ nọ n'ime na Charles Chukwuma Soludo nọ n'ime unyi ụka a. In fact, ọnwụ nọ visiting gọvanọ na ọhụ nke Anambra, mana ọ gọvanọ si steeti ọzọ na ọhụ nke Anambra ya nọ n'unyi ụka a. Mma agbagide n'ọta apụ Bishop Mike. Once ka a na-anwụ, and as God may have it, ya mbaba Rottweiler dube gị ya katụ m egwu karịa ọnwụ. Ọnwụ a atụ m ya because I'm 46, so if I die at 46 or 92, get differences. I don't know how to put it though, bana efiliri m na alụ umelu. I will say it black and white o. Akwụkwọ mmecha ndị je mee edit wepụ ụfọdụ. O nwere ndị rụgasịrị unyi ụka na Nnewi single-handedly. Ifeanyị Ubah wee pụta sị na nọ ya alụ cathedral, started with renovation oge bishop ọfụ bịara. From renovation, ome donation na ome anyị mago support ome 36 million n'ala onwe. Think 5 months after, ọ bịa fụ na nwee fedo ka nfe a na ma ego ma n'ọkwụ n'ụgwọ and so many people ma ndị ji maka ya sef mekwa that fundraising no one ife dị ka ife ọ nakọta asịsị hapụ na ife anọra ka ọ lụọ ọ ya emenwe. Bishop sị na ofu onye ha alụ cathedral, ọ sị na Chukwu ya enye aka na ya eme ekpughasị everything, butusi akụlisi everything. The only thing ndị mmadụ nwere ike idekwezi ewu na foundation no ife a not go down. Yes, already. Ekpughasịrị everything. Ifeanyị down started afresh. Both the rich and the poor a na-amụ oke si n'enu enu ọka esi alụ na ọ dị possible na onye eme mfedo na ya. Ife m amaghị ọzi wuo ife ọ ya eji mego ife dị na ya lufuo ya then ọnwụzie anwụ ọ ife a ka m amaghọkwa o. Ma mmecha mma mechakwunu mmalụ. Amaghị m ife ọ ya eji wee wuzi kịta ka ọ ya anwụzi. Because the truth about this life, the people that say you can't, you won't, are usually. The people that are scared that you will. So Ifeanyị, ọnwụ ya afọ ife gbakwara ya o. Amaozi nọ maka ya bụ cathedral, ndị mmadụ na-eche na ọ ya arụchanwu ka afọzi na ọ chọkwara m. And just last night, maybe because I knew I was coming here, ka Ifeanyị ka anyị na-akpa nkata normal, ịta m nọọsị nọrọ, ọ sị m jalu ma nwa na-etu a ndị mmadụ si ejos na frustrate your business, ka esi wee frustrate ka ọ hapụ ịrụcha that cathedral. Last night or either early this morning, about 3 4 a.m., maka eteta m ekwe akwa. Chai. Si mma nwa na-etu a esi wee frustrate m my business, ka esi wee frustrate ma nke a nakọta asị ee na nke a na ọ ya ada ebutukwa, ma akwụkwọ na iron truss anyị ji gbakọda roof icot si ha na-ewe butuo. You don achọ ibubekwa na anyị emekwa joining o Ifeanyị Ụba ebupụtakwa ego, ejepụtakwa alụwakwa. Mana ọnya ka a bịaziri Ifeanyị Ụba nwụọ, nnuguru first rumor na-ekwu na agha karịa ụka na the cathedral na ọ ya bụ na be or St. Peter Claver unyi ụka m kwana every time I ebe a sef that parish nya ka nya ọnọdụ ka any dị anything abịa ma anything I need in that church nya na afụkọ maka ya. Ha ma akụ asịrị, ha ma eme ihe asị na asịrị na asịrị. Ya bụ Benson Okoye bịara Nnewi asade na afụgbo ome maka ọ ka bịara for that period, wee jewe na nke si ya na afọ m bụ Ebube Anedo, na m bụ the founder ime Nnewi Progressives, and also na enwere nnukwu argument na-aga on, so na m bịara to hear from the horse's mouth as a reporter, as Jalu Media also. Were my phone tinyere call dey na center of his table. Ọ sị m okay, sị ka m tụkwaje n'isi n'afọ m bụ James Okoye, na mbịa ka nsị ya nọ na mbịa na nwunye ihe nnọrọ nke a. Ọ sị m ka ebe mfe ebe anyị aka ụka ebe afọ ọrụ na-aga na ya, mana Ifeanyị Ụba so okwu m ụgwọ etu esi wee set wee decorate na that place ụbọchị a nabatara anya bụ pencil altar ahụ, those white background tiles if behind everything emego install. Franklin Mabụ ka nọ ndụ nna ị ga-ekwuzi na ọ ya dị possible na ọrụ na-aga n'ime. I have the video of the so-called ọlụ na-aga as at then. Now, scaffolding si nọ n'ime that cathedral while that work was going on. In fact, emezi mgbe ahụ mgbe a na-etinyezi POP and art ha dị n'elu ebe afọ. It can be loosed in 2 hours. But na bishop kwuru na ma afọ na ọrụ na-aga na ya. Isi oke mana nna m ukwu na nzukọ okwu na ọ dị wrong ịhapụrụ ofu onye cathedral ka ọ lụba, na ọ bụ no mistake nnọra mere na-eme gị, and ife a mekwara na nnọra nọrọ na almost all his years na Abacha. Na m chọkwara ka m gwe na ọ bụrụ na o meghe ala ahụ ka ebubata Ifeanyị Ụba na cathedral ọ lụrụ wee karịa oke ikpeazụ na ọ ya eterekwa good of him. Ife a na-agba dị on record. Ife nnụrụ trash, trash. Why would I say that? Is it because he was a senator? Oge ọ na ife okwu Ifeanyị ka na-ekwu ebe a. Sị, "Ah, say my lord, calm down now." Sị m na m bịa with insult, mana ife nji ụma na onye ahụ ekwesịghị ịwụ aqualify ịwụ catechist mụ ebe a na-edokwulu put me na onye ahụ adịghị qualified ịwụ church wedding. Bishop Benson Bishop Okoye. Benson Okoye. Jonas. Is not qualified to be a church prefect or a catechist. Ife nji wee kwuo ewu na ekwukarị maka Ifeanyị a, ife ọ na-ekwu na ekwukarị maka this Ifeanyị a na-ekwu that he will call a press interview, he will destroy him. Even at death. It's on record. Oki ahụ na my record at the table ya. Now, this was why I didn't come back to his office iji demand ka afọ na-apanyeli ugwu mgbe aka m bidoziwazi social media maka onye bara ụdị mba afọ, maka ịkwa na mere unu towards the akwamozuzi ọ fụrụ ndị mmadụ na-ekwu na ọdụ ọkụ mma, na ọdụ ọkụ mma. I say, "Okay, fine." Ifeanyi nwere very big compound direct opposite his house ebe ya na omezi VIP and all. It's a square land ndị mago blaze bib. Okay, n'ebe a is a good place for the service. This ya fine nọrọzie na center, ndị ụkọchukwu nọ na stage, onye ọbụla na-afụ ibe. Bishop Ofilo na ndị mmadụ ebido kwube why o ji bụrụzi na be mgbe onye lụrụ onye ụka 2 days to the burial. Ọ sịkwazie na St. Peters na ọ ya bụ nata n'ụlọ. In fact, na ọ na agaghị ekwe je St. Peters na ụka anyị emi Ifeanyị. Not just na ọ ya abịa ka parish priest enizie na ụka as the emperor of Catholic Church na Nnewi na ha ya enyi Ifeanyị. Meanwhile, Bishop Ndubuisi Obi of the Anglican Communion, because of few things Ifeanyị merufa, wepụtara a day wee mee service of songs na DCC maka Ifeanyị. Ife a na-ekwu na izuka mana nne eji ọkwa eziokwu ka ọ wee ruo echi. Benson Okoye wuru onye Nnewi onwe onye ya edu ya kwuo ụdọ a ọ kwuru onwe okwe kwuo ya. Bishop Ndubuisi Obi bụ onye Nnewi mara Ifeanyị, mara Charity Ifeanyị. God bless Bishop Ndubuisi Obi, maka mgbe a na-ekwuzi na ụka anyị abịa mbido na-ayọ family ka anyị jee nke ụka ka anyị kpọrọ Ndubuisi Obi ka o nie nwanne anyị. Onweghị ife denomination nwere to do with ikale ịmago with heaven na ọwụ na onwe ebe dị na sky ya eje. Mesizie family sịkwa ebe ọ na Ifeanyị mee baptism na Catholic Church bụ amago, let's just ka gapa na St. Peters, St. Peter Clever, ndị nọ na outside ka ndị nọ inside. Yeah, what that big space Ifeanyị Ubah nwee would have accommodated. Accommodated. So nke ahụ gaa, mana enyi na nne ya nụkwa anya nke ahụ gafee. Ọnya ka a na-ekwuzi okwu imepe cathedral, maka na o nwezi few people bịazilu epentie, tinye those fancy pillar, mee art, ọgwụtụ ọgwụ na o ma tiles wee onye ka m ji wee jee na nke okay, nke a bụ before burial. M wee gazie na social media wee mee asị hum ọ ka na my wall nọ na Facebook ma epurupe epuru ya mụ na fa na-azọzi ya azụ kịta anọkwa m online epuru panel down wee jebe a mezie asị humble request n'otu ya bụ Benson ya biko ka ife anyị emekwanụ na ọ ya adịkwanụ mma na Ifeanyi Ubah mụ na ya batara ime cathedral while the work was going on, at least just between nke mụ na ya although less than 50 times. Some point sef ọ nara ha anata from Abuja Asaba airport kemgbe ya anagodu be ọbanyegodu dede n'ọlụ ịmagofo. Na ọ yarịkọ mma na nwoke a mechara ife a na ya elote ee mgbe ahụ nje eje mfụ na-akpọ na St. Peter, St. Thomas, 12 Apostle akpụcha na ha kwụrụcha n'ikem so na ife mmadụ this 12 Apostle akpụla ebe akwụkwọ nu ife a gwara anyị maka ha ka anyị kwelu. We didn't meet them, mana amara m Ifeanyị mana na ọnwa ezi agbo na otolo Nnewi nwe onye nkụzi. Nwanne onye alụkwara unyi ụka ka ebe a kpụkwara ya. Ịma inferiority complex of onye ojii adọghọ mma, statue onye ojii adọghọ mma edo na onye ụka. Ife akwụkwọ nụ, ife part of ife anyị n'elu anya, ọ ife jọgburu onwe ka ọ bụ. Ọ ife jọgburu onwe maka na nke ahụ anyị adịwalụ mentality maka ndị etu o si wee dị. But na m kwuchara n'oge na ọ ya dịkwa mma na Ifeanyị Ụba ọgụ na ya akpụzi etu esi wee kpụkwa 12 apostles na m na-eme respect na nwere ike that day eri na-emu onu the Our Lady of Assumption, ọ bụzie St. Patrick's, maka ma na nke ibe etolu ọ dịka St. David ka ọ na-aza. Ọ rụchazie ka e wekwala ugwu abazie ya his patron saint Cretus. The same with St. Louis na nke Louis Catalo. Mana nke ahụ cathedral that we are talking about. So ife njikwa ife ahụ wụ ọ bụ na ikwuo ife ahụ n'oge, nwere ike ndị ụka nwere ike ịpụta tata kwuo na ife ahụ nlofu ka elofu na-eskipụ na-eme nchezo and all that. Yeah. Mana at the end of the day, anyị fụzi ihe melu bishọp kpọrọ nọ na-ekene icon n'ọnya akwara akwa niile ndị bishops, over 70 bishops, n'ọnya akwara akwa fa niile, ma nke ha yi na inside, onye ọbụla akụ aka. Professor Okonkwo of United Air no upgrade the ticket of all the bishops from economy to business class, onye ọbụla akụ aka. Dịka ọra. Yes. Onye akwa ezelụlụ the grotto outside that grotto, palọ be m nwa ka ebu, onye ọbụla kụọ aka. Not less than 20 names. If one ma ya fụ ga na ọnụ ya fụ ga na ya o ya nwe m ike ịtụ ga because onye chọrọ ikwu eziokwu, nọ n'ime unyi ụka afọ fụrụ ife melụnụ. The only time Ifeanyi was mentioned bụ mgbe ya bụ bishọp na-akọwa ife etu onye handili over mago na many faithful. Now listen, many faithful contributed. Also late Senator Oba don't continue Ifeanyi. Also late Senator Oba also contributed. That Full was stop. the only time Ifeanyi was mentioned in that church. Sị mba na mma afọ isi ya na nwere ike ụnọ ichenjizi afa onye ụka a ka a chọziri nke a eji wee kụzie aka ya adazi ụda na ngwụchazi mgbe nnọma na-alụ melewu mgbe a na-ekwuzi etu a esi wee se foto mgbe a kpọrọ icon ọ bịa na-asị Order of photograph. Na-akpọ icon na-ekwebara ndị ebe ndị mmadụ ga-aba unu, ndị knight unu ga-aga na hall, ndị igwe unu ga-aga na hall, si na akwụkwọ mgbasa ndị a na-agbasa o. Na mụ ihunata ya muchie anya ebe trans bujere m ọ bụrụ adị nọ ebe m nọ oge anyị chenjigo m ochie anọbụ m n'azụ Ngozi protocol na government house. I have the picture, I will later show. Ma m bịa bịazie further front because ihe njiwe ndị opportunity nọzi that further front, like on the fifth row from front, bụ na nkwụ ọtọ ebe m na capture ife niile bishọp na-ekwu. Ndị nọ n'azụ complain na m block of anya ndị nkwụchi ụzọ nwee nọrụzie ana, so mezie m nọrụzie closer to that front. Ife a mgbe a na-emezi announcement na sị na ọkwụ mgbasa ndị achọghị ịgbasa mgbe m na kpuchie anya picture Ifeanyị Ụba mfụlụ ọrụ picture ahụ ochie taa na-ene anya n'elu oyi white mepee anya m. I started crying. Mbụ na egagharịa sị, "Ah, ndị Nnewi nọ n'ebe a ọ na-afọ Ife men. Ife na-eme na mma na etu si eme ụdị ife a ọ bụrụ na n'onwe onye ọgbapụrụ n'obi ma ndị knight anyị nụ ma Papa Knight, Knight of St. John, Knight of St. Mulumba, they were all there. Ka ife a na night izi na ọ bụrụ na mmadụ aghaghị ekwu ife na ife dị mmadụ ha mma. So I was expecting na ofu onye ya just dee ya akwụkwọ etu esi wee lofubu Igwe Nnewi 100 years plus nọ n'ime unyi ụka afọ do ọpụ onye ọzọ ruo father of the day, họpụ Igwe Nnewi, mana onye Nnewi kwa. Etu esi wee roze ya mechaza sị, "Oh, Igwe Nnewi nọ here." Mgbudu isi m n'ala isi mana kekwanụ nnọra ya, the bishop hand over nke ya na Ifeanyị Ụbara onye ahụ cathedral ọgụ na ahụ nwa na-adụghị ya kekwana ebe ọ nọ. Mmepepe anya m na ụka na-akwadokwu mgbasa o mgbuchikwa anya m ọzọ, mfe ebe Ifeanyị Ụba na-ebe akwa, si mba o mbunie. From mgbe ahụ m bunili na-esi na center of ya wee na-apụzi ya ka na-etizi Ifeanyị Ụba ndo. N'ime ụlọ ụka? From ime ụka, Ifeanyị Ụba ndo. Before then I skipped something. Asị m, ebee ka m nọrọ anọ oge na ndị a na-agbachiri ụzọ? Ifeanyị pọpọ mgbagasị dike fasị na mmadụ ahụ anwụ anwụ na ozugbo ife a na-eme mgbe m nọ mara na mụnwa sef na n'oge ka m si nọrọ m amụghọ ma sọm ya o nwere ife mere ụmụ mgbukwazi onwe na-atụ egwu. Immediately m na-akwudo Ifeanyị ọpụ iwudu ka ebe nnọrọ nọkwa oge na ha gbachitere ụzọ ihe anyị ekokapụ nie idewenye ya nnọrọ ha pụta from back of the church. Hey, akpata oyi nya akpata oyi zoo m n'ahụ and ọ bịa pụta mpụta Bishop Okeke pụtara bụ protest na ọdụ ọkwụ mma, just like I cried. Ọ ife ọ pụtara ya na ife ọ na-eme ife a na-eme ife a. He didn't say a word. Ehe, then Benson Okoye ozugbo yeah mana na onye handụ apụtago ma to cover shame, because as far as I'm concerned agbachidoli ụzọ. Now ka m na-anazi eti Ifeanyị Ụba ndụ ahụ, immediately m pụtara na ọnụụzọ unyi ụka ahụ na etisizie ya ike bịa kpata oyi na anwụ magofu bịakwa again ma na ọzịsọ m ịda agazi further. You now hear a boy kpọrọ Jalu among ose egoli video esebe wee tọrụzi ọ bụrụ a young boy mma urbanize one of the boys na-eme ihe a na Nnewi. Bloggers. Chido m camera nsị ha, thank God na ka anya ka m kwụzi ife m na-etiri Ifeanyị Ụba ndụ ahụ wee napụta etu masị enezi masị onye isi adịghị mma wee sị ya ịnụ ka akpọrọ afọ Ifeanyị Ụba ya nsị ma ọ wee kwukwazi ka mkpụrụ obi ezu ike ịma ya ọ nọ ebe a na gọọmenti ife a ọ bụrụ na o nwere onye as a minute silent, mana sometimes ja one minute ọha ezudo ezu emere ife ọzọ gawa n'ihu. Mana ụdị ife abịa n'unyi ụka onweghị ife sịrị o nwere ugbu enwere ike mee ya ọnụ ụzọ ọsọ ya na ụgbagha unu n'obi ọnụ ụzọ nke enigwe ka nwanna anyị bata ihe take one minute mmetụ ndị Farasi adịghị ekwu o nwere ike ka mkpụrụ obi Ifeanyị Ụba ka mkpụrụ obi na-ekwenye ga si n'ekpere nke ọ na-ekwere sọsọ ugboro 3. I wouldn't have made them, it would be enough. Ọ bụrụ na o nweghị onye ọzọ bishọp kpọrọ afa kene akụ aka anọkpọkwa Ifeanyị, I would have went home. I saw the reception he gave to the sitting governor. Saw the one he gave to O nyechara Mr. Peter Obi. Gọvanọ nke nyechaa ya ewechatara ya mic ọ continue kwa onye kwuo extra hey nọ nwaka ọnya na ilo, which is true. Ọ bụ ife anyị bịara gọvanọ nwara na maka ọ bịa a concentrate wee weta taa ya ilo ihu Esi wee banye. the place no, mana ọ ife anyị na-ekwunu onye lụrụ cathedral Nnewi. I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị, sweat ada sweat dị very important. Ị baa na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Ọ ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee. I saw how we take time to say n'ọnya bụ chaplain Peter Obi, kọwasịa n'ọnya bụ ihe. Na-ekpele. Ife ọ na-ekwuru na onye a bụ chaplain Peter Obi owu na-abịa kpọghara Peter Obi ịmanụ. Nwunye ụka wee bụ na-asị ịgbalị cheruzienu che ọnwụ na ọfụrụ etu ọkara isi wekpọ Peter ọkara ekpe maka ọma n'ife ya ọkwanụ ọ na-ejizi. You see a man dị jealous, onye bụ chaplain ya sị ehe unu na-akụwali ya aka, unu na-akụwara m aka na mgbe ọ bụ governor for 8 years I was his chaplain. Ya na ọ na-ekpere okpe elie o kpewuru onwe. Let me tell you something, eh? Amụọ m ife a na-aka. Amụọ m ife a na-aka, mana na nke ikpeazụ a ka m nọkweta na Ifeanyị wuo odogwu. Ha ji ikwe kpuchie ife niile o nyere aka juru n'ụmụnye ụka ahụ. Enye anya ọfụma atọfu ndị bishops bịara na anya afụ onye ọwụ bishop moto Ifeanyị Ụba bilie ka o ji bịa, mana nke ha agago. Ifeanyị wụ na past tense, enwekwaziri ndị On board. Ndị nọ on board, mana ife ndị ọma na odogwu uwe odogwu, odogwu si n'imi, odogwu nọ na down 6 feet si ebe ahụ ndị bịalụ ka ha bịa, ndị bịa nọ n'oche o kwesịrị ịnọ akwadogo ọnụ match ka a na-agba anọzi na last 3 minutes a na enye extra Injury time. Ọ ebe anọzi ee anụ na ife ahụ ghasịrị ahụ na champagne na doghasịrị ahụ eji wee celebrate etu esi wee meri Ifeanyị ma n'ọnwụ. Ee, adị sure na ha atanwu ozie na ikwesị ha ṅụ because na nke amụọzụ na maka na mpụtaziri n'ilo out of the church ka m ji wee nazi Ifeanyị nke a nnalie ọza m. Ifeanyị zara m. Ọdọkwu mma o, ọdọ mma, ọdọ mma, ife adọ mma, adọ mma. Onwe ife Ifeanyị mere, onwe ife onwe ori Ifeanyị mere ọnwụgo na onwe onye ọka nyere ka na-azụkwa ọchịchị. Amaghị m na ọgwụ na-atụ mmadụ, amaghị na-atụkwa ndị nọ n'ime ụlọ ụka maka ka na adị surprise kerizi ma ndị papa night ka ife a na night zikwa ọnwụ na mmadụ agha ekwu eziokwu na ife a si mee ihe ka ọ dị mma ka ọ dịtụ fair na o dowe anya na that same fear religion create about hell na heaven and all that. Ọkwa that same fear ka a esi afụ bishop ka I don't know what I want Touch to not use my now. anointed. Eh, touch not my anointed. Mụ kwuo na ọ na anointed ahụ hama. Touch not my anointed and do my prophet no harm. Ọkwa na the anointed o hama. Nkuli nya ma akulikwe o. Ma akulie na. Ife dị njọ dị njọ. Now, what if ma abịaghị ụka? Ọ na-abịa pa ka anyị dị akpa na Ifeanyị na-ekene okwu ọfụma ụfọdụ asịsị hapụ n'enu ekene Chukwu dị n'eluigwe. 12 apostles so n'ebe ahụ ọ maka ọrụ ha rụghasịrị oge nke ha moto na-agba oge nke ha oge ebe a na-eyuzu camel si gosi ya na Baịbụl ebe ofu onye n'ime ha bi ofu onye ọzọ camel ka o were na-eje ka ebetere aka wee dị nso na Anambra Steeti. Ifeanyị Ụba butelu Ford Ranger ogo 38 million each na nke Coscharis ka eyi all the Catholic and Anglican bishops as at then. Ndị Catholic bishops the only three, Nnewi, Ọnịcha ndị Ọka. Ndị Anglicans the more. Ifeanyị achọghị ịma na ndị ahụ Catholic, ndị a Siemens, mana o believe na ụka na-aba awodu the men, the whole bishops bụ Catholic and Anglican butecha those Ford were nke were extra one bi Chukwuma n'Enugu, Bishop Chukwuma wee mee mmezi ha ncha niile ahụ gachago onye na-erefusi gị ọdụmma. I have written my will. By tomorrow next, I will personally dig my grave. Maya ties. Ehe, Obinna Gogbua of New Life. Ee, Mike na-arụ n'ike eri ife na Nnewi, you people should take care of my body. Mma agakọ mortuary na be m ka a ya anọ wee gbagoko ya bịara ọrụ morgue afọ. Ee, mebie oyi. Seventh day m ji nwụ, adọghị m n'ebe a kpochie, no funeral. The only thing chọdoro ka emee bụ na mma eji efi mme ndị nna m ochie, ndị be a na-abịa ike akpụ na-ezuru ego Nnewi, ha bịa ha ịgbafe ngwulu so ha ndị ya bịa akwa m abịa ha na efi na ewu ha eje na and ama na my friends enwe. So I have written my way, I have marked my grave in case all ma anaruho. Mana nnaluo, I will dig my grave ọdụ ka a wee ghọta ife a na-ekwu na nkịta dị ube gị na-atụ m egwu karịa ọnwụ. Ee, agwụ nwere level onwe ife chọrọ eju m jụọ m. Daalụrị nne, daalụrị nne. Ee, do na ikwugo maka ya, mana ụfọdụ na-asị na ọ Ifeanyị Ụba, ee, etinyela aka na cathedral ka e wee kedebe ya na akwa Chukwu ka o meelụ. O nwere ihe ngwa Chukwu anụ gịnị ga-ekene. Ọ bụrụ na o nweghị Chukwu onye ga-ekene ekenelu ya. Chukwu ekenebe onye ọwụna nụ. Ịmara ife igbuli, ịmara ife imere Okeke mere oke afọ. Ọ bụrụ na o nweghị onye Benson Okoye kpọrọ afa, just like Cardinal Rinze, no nonsense man, mgbadụ na-akpọkwara afa o Bishop Okeke and Bishop Okoye, onwe onye ọzọ kpọrọ afa etu ha si wee lufu na cathedral kwụ ọkpọ mmagofu. Ee, mana ọ nke ya bụ ịkpọcha ọ na-ekene gị, ọ dị ka ya sị na-ekene ozugbo ọ na-add. No, na you don't do that. Let me tell you one story. When I was about 17 years, n'ọkpụ na Ezuru Agụ Nnewi, o nwere fada mgbe ahụ ka e nyere outstation. O nwere fada a na-akpọ Gregory Ezeanya, onye Nnobi. O nwere family ya na ya na-adị na mma rinne. Now family afọ, the woman ya, the mother of the family, oh well, ọ a Protestant ya na Catholic, maybe ọmụọ na ife kwesịrị ịdị enwesị for some boundaries. Ọ na-ewere na-eke uko na ya na fada na-alụ imagofo na-intimidate ndị mmadụ. It's not my problem. I don't have issues with that. My issues wụ ịbịa si na ife a si wepụ anya side ahụ ka ndị anya side ya. You don't ọha ebe m nọ. You don't do that around me. Anọ m na kwaya ka i wee fụ nya na ghọta ka ife a bido. Anọ m na kwaya, abụ m onye isi ndị man server. Anọ m na MOD. Block Rosary compulsory, CBO compulsory, ka ife ọzọ na nakọta na-asị time ji eme all these things. Ọ na mmadụ je study ofu ife. Aka m amụkwọ n'ife m metagolu asụkwu ndị nọ ha pụsịtakwo. Meanwhile, I'm not fighting the church o. Some say you are. Oh, that's their problem. I'm not fighting the church. I'm not fighting Catholic ebe ka m nwere ume. I'm not even fighting Bishop Benson. I'm fighting for Ifeanyi. Oh, I want to kwuru. Yes. Now, back to what happened when I was about 17 years old. So, nwaanyị a na-ekwu, nya donate a microphone for the choir. Mana ndị choir nwere iwu etili, ọ bụrụ n'iwu ya, law, na onye ọbụla abịaghị practice the previous day or weeks, na ọ ya abịa n'oche choir on Sunday, maka o nwere ike ukwe ahụ ịma ọ na nwoke esi were twist that day kwe off ka ị nọ. Nwaanyị nna agwa gị bi nnọọ bụ ọ na-afụzi onwe ya si nya ndị ekwucha agwụ aka nọ n'ihu bụkwa ashị n'aka while coming to church. Anụwago m because ama m I may not have a good voice, but I know ama na egwu pụọ off track m na-amanụ. So na-anụzi ebe na-agụkwa ọ dịka ọ gospel band kwazi ka a na-agụ, ma when a microphone is directly on somebody's mouth, so onye ka ị dada anụ. But n'ime ụlọ ụka ọ nakwa ya, o kwesịrị ka mic do in between two, so when two of them are singing, it will be synchronizing na wee na-enyepụ melody achọ. Mana nwaanyị tinye direct n'ọnụ ya. Mbatara unyi ụka sizie a pamasta ka efe nwaanyị a nọzi ebe eme. Ọ sị m na ọ gwara ya pụọ na o kweghị. Ee, njekwu onye isi ndị kwaya Jude Agụ ikemara ife ọsị ndo mara atakwu na ndo efugo that kind of, mana ama m na ọ wụrụ ndị enwe ụka ọha ha, you dare not come to oche kwaya, not to be talk of ịgazi ije tinye mic na ụka na akara dị aghọta ha mi okwu m aghọta just na nje ebe afọ chenigwe ebe ahụ ọ nọ m bute the microphone shift to a small ka ọ rụzie in between nyanwa na the next woman nọ there. Ịda atọ ka m pụọ, ọ dochigakwa ya azụ, nsị ha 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 onwe anyị anwakwa onye mmụọ ọfụma o mgbachi nkịtị. Ụka na-agakwa rukwa mgbe ya ngwa need of ịgụkwa egwu ya ekwekwukwa ọzọ that same thing na-emekwa. M wee si n'ebe m nọ n'azụ oche jegido mpịa dị mic aka ya iwepụta waya nye ọ na-eme ka ọ ihe m na-eme ịma that fancy foam na-agada adị na microphone, so ọ na-eme ka ọ zọlie m were wee chichakọrọ ma lipstick dị ya n'ọnụ, fiọpụ the microphone were je n'azụ oche n'ime unyi ụka, and people were watching. Fada ahụ ya na ya na-adị na mma nọ n'elu ụta afụfụ na-eme kwa ife ya emekwanụ m amaghọnụ m afọ igbu m ụgwọ bụ m na-eme ọ m na-eme. So nje nọrọ ana n'azụ agbasa ụka ndị makwa ife a na-emekwa kịta a na-akpọ m na-ekene m na thank you na nwaanyị aha anyị ife nya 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 sabe you where are you mago mago agbasa dawo nga nwa ya nwoke eluboho 7 years na-ada abịa egwu egwu n'elu ọta na ana aka ụka. Welu na-asịzi ya bụ ife a eme na ọdakasịkwa n'anya na nwa ekwesịghị ịda and ime ara ka ije caution the boy ndị bụ ndị masaba fada wey ya so happy leave him alone. Ọ dọbakwa on a Saturday nne mbịa na n'unyi ụka ndị mere ndị alternate practice maka ịserve mass earlier, then I now join choir ka ife ha committed I was. Mbịa ka mbịa mee that practice for ndị mansaba mfu a seminarian si m don't worry na father sị take care of that. Nse oh nice one, pụtawa jekwu ndị kwaya rukwa na kwaya mechaa practice that next Sunday na-akụkwara onwe m udu na-eme ife dị that boy na-enyekwa nsogbu ahụ again na njekwa n'elu ọta. Before then onwego ụmụaka na-agbọ bịara na ha chọrọ ka ha join nụọ mansaba nsịfa na before e bụrụ a mansaba dị ya natagodo oriri nsọ ha sị m nwa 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 onye dị akwanụ nya nwa akwanụ mfụkwa na ndị achara nyuka nwa ọzọ sị ha wọchị emere Sunday next Sunday abịakwa as usual. Fada na-agwa gị o nwere one night anyị mechara vigil, all this adoration whatever, o buru blessed sacrament wee na be nwaanyị a hapụ na parish house a na-asị ya ekele ọ chọrọ na-egbukọ na ana ọ sị you dare not question me, I'm the parish priest, I know what I'm doing. Sinye candle olu ọmụ elu blessed sacrament candle nọ candle ka ọ n'idi ka mgbe eli ebe ya adobe n'ebe adọwali ya nwatara. So that Sunday ọ na-egwara onwe ya egwu mbụ the boy wee jekwu ya aka abịa mgbe m ji wee chọrọ ikwu ya aka mgbe fada na-ekwu okwu Chukwu ịghọtago. Yes. Nkwụkwa the boy aka from enu ọta kpọrọ ya jewe na last line oche kpọọ ofu onye church person dị anya mama ejezie ebe ahụ jezie je kpọrọ ya jidezie with herself till the end of the service. Now let me tell you what happened. Agbasa ụka the woman kpọọ m ka m buy moto my mother mmago aka m pempe the woman kpọọ m si m tile aka na m achụpụgo ya na kwaya ọ pụọrọ m na kwaya mgbe makịta jee chụpụ nwa ya n'elu ụta mụ tile aka na ọ ya achụ m n'otu niile nọ n'elu ụka nwulichecha aka m elu mgba n'enu aka ya nse na pope bịagwa nya agba m pope as smackdown chenife eji egwu egwu. The next morning nwa afarasi egbo bịa nye m leta ka ọ pụsị na chere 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 mepe ha na-efo. Greetings in our name of our Lord Jesus Christ. All these are fake nya nya nya. For now that I'm suspended in all the societies I belong in the church. Just mbịa ụka m jee kacha ụka nna. Mkpọta the boy sị ka nzie ozi ihe ezifada nsu eye gbaa gbaa na loki gbagodie ka e wee chirizie next Sunday ya anyị agbaji the main wall. On that very Sunday, onye ọ na-ama na ntụ nya ma ndị few people manye na-emenụ. Ọ bụrụ na ị na-agaba ụka 8 ma ọ na-agabu nke 9 ma ọ 10 anywhere, onye ụka juzuru eju da ma n'ife asị ime onwekwa onye na-edunye m o onwekwa onye mụ na ya na-akpa ya o. Abịazie nje n'ochekwa ya mụ na-akụ udu, "Bịanụ, bịanụ, ụmụ Chineke," na-akụ udu m. Fada akọbel, fada si na mgbada gbagotagodo gbagotagodo ruo n'ọta ifelekwe ọkpọ Jude Aghaji, ịkwa master nyakwa James ka o si n'oche kwa ya pụọ ka o wee kaa ụka. Jude Aghaji, luckily for me, wụrụ my godfather. Jude Aghaji, blessed memory. Na mụta gị na mmiri Chukwu. Yes, the choir master Jude Aghaji bịa sị m bi na o ji ezo fada oku n'elu ọta. Then now ọ bịazie na ọ na-aba akịzi fada ọ mụkwa na gwazi okwu. Jude Aghaji sị m fada sị opụ ka ụka otu onye sị m nọrọkwa ebe ị nọ, nọrọkwa ebe ị nọ. Fada sị opụ ka ụka James nọrọkwa ebe ị nọ, kwenụ nke m na-ekwu, nọrọkwa ebe ị nọ. So ma o mma ife na-eme sef m kwesịrị ọkpọ enu trako Josiah Enuma ya je gwa James. I'm calling names na ndị a enu trako ka dị ndụ. Ya je gwa James verifiable. Ka ọ pụọ n'oche kwaya ka ọ kaa ụka. Enu trako bịakwa n'ihu m bịa kwụrụkwa na farasị. Ndị na-efe. Nwunye efe ka ọ kaa ụka. Enu trako efodu ka m respond cha ya ojifa fara na gwa na ya n'oziara m ozi oziri unimaginable happened. Fada isi akwe pịa ya n'elu ụta, tinye ya etu a, pụọ yoruba moto, zoom off maka nwaanyị n'unyi ụka jụrụ eju. Kefadabe ya. Gringo dị eze anya ama ọnọdụ ndụ na amụma ebe ọ nọ nje n'elu ọta nwere mike ngwa na akwụkwọ nsọ sịrị na onye bụrụ abụ ọfụma na-ekpe ekpere nke ugboro na-abụ na ọkwụ nọọsụ ka anyị ka nọkwa ofu ekpere ka anyị kpelu, mana anyị bụ abụ ọfụma kịta all times two ofu enye anyị onu onye ụka lejie na egwu anyị gbara that day. Ụfọdụ na-agba egwu celebration na ụdị fada abịakwutekwuzi n'ahịa na ọda. The following 3 days after, as small as I was, I organized parishioners. I gawa protest na Basilica Onitsha. A.K. Obiefuna was the archbishop. Luckily for me, onye wụ secretary A.K. Obiefuna wulu Professor Fada Ejizu onye Nnewi. So I ebuku the book and all through the secretary's office and being known nwetago many complain of the same father and the same woman. O mee ya ọ dị izi mepere anyị jefe obi o just sị nọọsọ m na mmadụ ofu onye. We entered. Bishop wee gwa ya na ụmụ onye ahụ eme mmehie ma anyị njakịrị si ife kwuo na fara ya anụ nwaanyị na ife kwuo na fara ya anụ nwaanyị na ekwuo na ya asị njakịrị de emechazie si however n'ọnụ n'ife anyị kwuru anyị nabazie that he will hear from us. That you people will hear from him. Sorry, yeah. Ị mana onye ka anyị natalụ oluho one week aka meeting ebe okwu a na ya na-akpa there Nnewi Central Church aka meeting there. Before the meeting, like 4 days before the meeting, o nwere fada bịalụ my house, bịa fụ my mother, and the father bịa fụ my mother olitu from moto. My mother kwụrụ ọtọ almost 15 minutes wee kpacha o wee zoom off. Ịbịakwazi ebe mma m na-etigbu m ofu anụ ya etibuzi m anụ atọ. Ọ chọzi ịkpọ m James, ọ kpọọ m Jemi mma na okwu udo ya gwara ebe ifu a na-eje. Ee, o wee sị m nna, ee, na ife amekwuo n'ụlọ ụka na mmadụ na nna na nwa ha kwụrụ anụ ọgụ and na onwenata ka nna doro ngụ. Ee, n'ife ọ na-agwa m n'onwe meeting na-akpọ na Central Church Okwuani. Ee, na ilu ha n'ebe ahụ ụbọchị Saturday anyị medi meeting na ebecha ha na-ekpere mbido m sekpuru ana kwuo na ife niile m kwuru mere na-amaghị ama na ekwensu na nkwu ha na-eke everything do nsị, "Yes, ma." Ikwue. Kwe ọsị ma nakwa ife mkwuru nsị ya ekwe na mma m je ha n'afịa that period kama ọ na-egotara m ọkịrịka akwa gota nya just period to Saturday si na nwaanyị amụhụrụ onye ọmụrụ ya dọba anyị jebe n'okwu a na Saturday. Sir Francis Okeke was there oge nursing. Nso Edo was there. These are the names I remember. M one of me, Sir Okano. Ndị Nnewi ji biri that time. Nọrọsịa. Then Father Bishop Onitsha, nya Archbishop Sendele, ka ọ bịa represent ihe na the meeting. Ife ụka konukọrọ owu ka m bịa kwuo na m dị sorry. Then ka ewechizie bishọp okwu na onye kwuru ife a na ama ife amaghị ife na nwata ka ọ bụ ka ha gaa ya fara nọrọkwa alo meeting ekpechi ekpere na-eru ha na ị conclude ekpere mbido afọ mana m kwesịrị ekpechara ekpere sekpuru ha n'ozugbo kwuo ana m aka conclude ekpere ahụ nsi ebe mụ na my mother nọ next to my mother nga n'oche ebe seven away from her. My mother kpudo ihu na amagoro nsogbu udo ife a na-ekwu ndị dị ndụ nọ maka eka dị ndụ ma mmadụ amakwara na nsogbu udo na gapụ anyere na maka ịdọ m nụ ekpechazi ebe onye ọ nọrọ ana chigharịa aṅara onye ọ na nchọrọ Buhari na-eche ka o kwulu m onye n'ibe onye n'ibe onye n'ibe onye n'ibe. Si mezie n'ife akpa. Ife akpara I no talk, I no buy, I no sell. Ọkata ofu onye si ofufe ife ahụ emesi ha gba izu na ka etizie m okwu n'ọnụ si m, "James, gwana anyị ife kpọrọ anyị." Nsị ihei mụ kpọrọ ụnụ mbunye jekwuo gị nọsịn akụnne akpọrọ m gị nzukọ ọsị m ee nwa m. Innocent nke na. Innocent na the in-law onye ọ na-anụ nwe na. Okay, ọgọ Innocent, okay. Ọgọ enu. Ndị kwesị akụnne akpọrọ m gị nzukọ ọsị ee nwa m njekwu n'ihu njekwu nso edo sị nna anyị nso edo akpọrọ m gị nzukọ ebe a ọsị mba nwa m kpọọ m nje ka ndị na nsị in fact mee ka ọsọ ọfịa in fact akpọrọ m ụnụ ha na-ene m na ife mgbọọlụ n'owu nje ebe dị ume anọ metụ ya aka n'ọkpa na ife mgbọziri ụnọwu na nwaanyị a na ebe a njekwuekwu ebe fara eze anyị nọ metụkwa aka n'ọkpa na-emebi afọ onye a n'ebe a and not mma for the church. Silent everywhere. After like 7, 5, 7 minutes onye n'ibe ndị mwara m Francis Okeke na nso edo ee magofu ee de m nwa nji nọ nwayọ asị ee ka ekpe ekpere mgbasara na anya afụ n'ife m na n'ọdụ na ka ọ ya adụ ee eburu ihe anyị ekpere ahụ m nwa na were ọkpa amago ma mama ebuzi na moto maka na ọ na ncomply o nwere ike ịbanye na ama mma m president CWO Nnewi niile ma Ọnịcha niile. Ee so nwere okwu naba ife nji wee kọọ akụkọ a bụ obido tata ka m gwaziere unu nke mere ọfụ a fada na-akpọ ọdọ mmiri na-eme fake ministry fada nọ na St. John Egbo kịta. Ka a nọkọtara my cousin Edimondo Okoye, highly occultic man anyị nwere na my family, Edimondo Okoye, chọcha onye ọ ya akpọta ka o kpee ekpere maka alụlụ a na nyanwa na-alụkwa ọwụlụ fada ọdọ mmiri ee bịazie na family platform na-asị ee ka atụ ego ka fada wee bịa. Sị, Nsị ha, bịa, ụna na-atụta ego a na-ekwu ka a na-ekwu, mmecha ka send ara the voice note. Pa fada ife ebe a na-agụsị etu fada si abịa, 130,000 ego fuel from Uruagụ to Uruagụ. Anyị bụ ndị Uruagụ, fada nọ na St. John Uruagụ. Ee, na anyị ife anyị eji wee nye onyinye fedika rice, akpa rice ma ọ bụ ọkụkọ. Fada na-agụsikwa ife eji wee nye onyinye. Chukwu onyinye o. Ee, anyị deweta nnu, weta candle, olive oil, incense, na-agụsị. Then ndị agha ekpele na agha arụmere ka mmadụ ịnọ na-enye ha 30 30,000. Voice note and they print out. Nsị my family, nyenụ m ego anọ abara m uru. Asị m onye mkpụrụ mmiri kọgheriri si apụ na-achọ ka bịa kpe ekpere. M wee iwe tinye na platform ime Nnewi nọ na so ndekwe n'anya o ndekwe n'ife. M send ya bishop message ya Benson, na send ya message, say, "Look at what this guy is doing." Ọ sị m noted, thank you. Now ka ịfụ how wicked ụka dị. Well, not ụka, some people nọ n'ime unyi ụka ji ụka wee cover. You know what this father did? Gwa my family na ha ya eme video na isi adịghị m mma, na mụ wee onye mkpụrụ mmiri, na mụ wee onye all manner of rubbish. Ha mee video ahụ ka ha nye ka o wee send arụ bishop maka query bishop nyere Edumond kpọrọ Okechukwu and Ugochukwu, two of my cousins. Onwe onye afọ nne m nọ na ya o mee the video. Ama na ọ dị some of them ndị full the video, mee video to protect fake fada. Ọwụ na fada ya agwa m ego na mma akwụ, o wee bịara m ekpere, o deelu m receipt ụbọchị ekpere m ya alụ ọrụ, ọ transaction. Nye gị warranty. O ya enyeriri m nya nnukwu warranty na ọ ha na ọrụ họ mbịakwana mbịa n'akwụkwọ ego m nụ. I mean, mmadụ kwesịrị nụ ịbịara mkpe. Okay, what it means is onye nweghị total amount they gathered and spent for that stuff is not less than 500,000. So onwe ndị mmadụ onyinye dị nsogbu sef in the real fact and fe enweghị ego mmụọ ahụ egbusifa nchan. My brother, ee, onye nwannu etichala ife oje kpọọ die etikwuo ya, ọ sizi di ya bịa ya ka ọ na ka ọ ya adụ, ee. I don't need to go anywhere for greener pasture because I'm okay here. You know why? I am into land banking with Pine Leaf Estate and Properties Limited. Abi una no know say doctors too dey into real estate? Mana ofufe m ji aka were ana awụ na amọ na adị ka boasting, but ọhọ boasting. Benson nyụrụ nsị n'unyi ụka if Gringo ya ize anya will be transferred. He was eventually transferred. I didn't finish that story. Na that father eke obi na no nonsense man na ndị ezigbo bishop na mgbe a na-enwe n'fede. He was removed immediately, wetara ya onye ọzọ. So if I could, because of my protest, Gringo eze anya ewepụ ya na St. John Egbo when I was 17. Now that I'm 46 myself and the spirit of Ifeanyi yebukwara Benson from Nnewi. I want to stop here. Daalụ, daalụ. Enwere okwu bịakwa bịa on board na that very 14th na-ajụwara ma ndị Nnewi va nọzikwa ya, because Nnewi ịkpọ na Anambra yala ịkpọ Nnewi ma na ibidobe. On that very day, the oldest monarch in Africa, the oldest monarch verifiably, Igwe Orizu, was present, seated there, and the royal father of the day was given to Chief Cletus Ibeto, Omekanne. Ke ka ndị Nnewi si wee react ya to that? Or ife kwesịrị ịnụ ka ọjọọ so na Igwe Ịma na m Nnewi bụ ọha ehi. declined. Ahụ m ọha ehi, ọ mụ ya akpụ ha alụ ahụ ha mere ma kpụ ọnụ ọhụ mkpụrụ ha alụ ahụ ọya dị ile ha mere alụkwọ nwa. Fada nwa agbara, Fada Edmond nwa agbara. Nke bi gbara ọkụ. Nke ha gburu egbu. Ee, nke ha gburu egbu, ọ bụ ịgbara ọkụ. Ha gburu egbu, then suo obi ya ọkụ. Ekwuo na why na-ewepụtabeghị the investigation. Ebe e mere investigation mbeta mee standard one. Ee, as onye bịara nso n'ime ụlọ ụka ọfụma, every year any bishop, every Catholic bishop na-eweje afa na-abụ Rome, afa na-abụ every year. Nwee mgbe ihe nya particular month fa ji eme ihe, they send the two names Rome in case of imagofu onwe. Ọ bụrụ na onye ọbụla bịa nwụọ n'ike, Pope n'anya ka o ji aka ya mazie ofu onye na mmadụ na-aba aha ndị ọ mara na gụnwa bụ bishop trust To take over. To take over from him. Mana bi nọ politics ka a na-emezi, o nwere ike ọ bụrụ na Fada nwa agbara ebe a ede afa mmadụ na-abụ, o nwere ike ọ bụrụ na a na-ede number 1 Fada nwa agbara, number 2 Fada nwa agbara, ha je tọwuo, suo be ya ọkụ, ka ekwuo na ọkụ gbawulie. Mana ọ on the process. Biko, ebe ọwụ na Obianọ nọ, ebe ọwụ na Willie Obianọ nọ kịta. Agbago dike. Akpọkuo dike ebe ọwụ na ị nọ. Alụ ahụ ha si nwunye aka kpuchie onwekwu ife na-azọzi kịta o. Aha abụ governor ugboro, I mean, enweghị tọtenọ na. Akpọkuo dike, Fada Nwa sị ka m gwa gị na ọnwụ na ikpughehu igwe a ka ntefesita kịta igbuzi former governor na ọ ya adịkwara gị mma. I'll stop here. Daalụ, daalụ, daalụ. Some people, dịka isi wee kwu, na-asị na you have something against the church. Ịghọtago? Enwekwa video mfụ ime, ọ dịka otu gị imebe protest against the church. Ị na-ekwu okwu request card, that no data ka eji a collect, na ọ bụrụ ekpere, na Chukwunna enidro ịma afa gị before wee za gị ekpere. Ọ na-ajụ ka na-ajụ m ife a, ịmakwana na nke bụ eziokwu. So why do you say that? Onye unyi ụka ijelu, especially all these Pentecostal, enye gị form, si gị filluo afa gị, phone number, email address, then idezi ife chọka Chukwu mere gị. Ya Chukwu enweghịzi address gị na ọmọzi afa gị. Onye nwanụ kere gị ọmọzi ebe ibi. Ọ scam na ife eji eme ewu ọ data correction in short, ịghọtago? Ehe. Yes. Eji ụfọdụ erita ya, ụfọdụ asụ na na-eme poverty alleviation, na na-eme a na-enye gọọmenti enye grant. Ebe a ka esi nweta n'afọ eji ekpo inu with phone number na ebe akụ. O nwere ndị emepelu some eji afa ha mepee account, all this obere obere account ụmụ ife PalmPay na ndị otu ya. O nwere ndị eji afa ha mepesi account, natụsi ego n'isi ha many many times, ha amahọ. All from that form. Prayer request. Obi m gwara m na this year 2026 that a whole lot will happen. Anyị ahụsị ata n'ọka n'ime unyi ụka niile na Naịjirịa. Kachi na-efo. Akacha ama ị na-eti ịkachago n'eziokwu. Ee, kịta ịkachago. Ọ Mathias Ezeaku ka ị ga-ajoin zi, ka ọ bụ Eke Hit ka m swear you before ịkachago n'eziokwu? Kezi ebe ịkwụ now? Kedu ife na-eme for James Louis Okoye? Bible said that my body is the temple of Holy Spirit, na mmadụ kwesịghị ije duru n'ebe na ụlọ nke na-owu nke ji aka wee lụ na ma kacha na ọ dị ka iwu ka m ji wee kwu na mụ that ma abụzi ka Christian mba nọ. Mana ịma na sometimes onye nwaanyị nọnyere unu, ma ọ nke ya ebighị aka n'isi, ife marazi eme na ọzọ aka na-ebi m n'isi, maka o nwere ndị aka ha adịghị mma ibi m n'isi. And then akwala unyi, mmiri ka ebukwa na echu, mana mmiri rụzie unyi ka ife ya eme. Ehe, so Powerful. Ife m Deep. na-ekwukwe n'owu na mma ejizi uche were aka. Mma ejizi uche and enidomide eje ụka wee were ezigbo mmadụ. Jizọs ahụ wudo Christian. Ọkwụ n'ọfụ a ka m ma na Jizọs ahụ Christian. So ọ bụrụ na m vudu machọzi wudo Christian, I don't know why ọ ji awasị ndị mmadụ obodo. Ndị night na-akpọ m since ife a mesị meeting, emergency meeting nya nsị, "Are you normal?" Mmasị nọchọzi iwu Christian, a society inside the church na-akpọ m ka inwe meeting with me ka i wee mara ife mere unu. Ọ normal na what I'm trying to say bụ mmadụ ya ejenwe n'igwe without being a Christian. Let me tell you another church story. Oge mụ na my brother nwere kidney transplant na Abuja, o nwere my cousin nọ ọfụma, na-eme ọfụma na main market. Ọ bịa fine nọ for a day. I later asked my brother, nwere ife onye ọ sị mba na o nwere ụwa. Yeah. Mana my brother mechazie kwara unu wee na-emekwu Thanksgiving at the same time and the housewarming after the successful of the year na 33 Onitsha. Then that my cousin wee si Nnewi wee gbalụ bịa na house na ihe o ji bịa n'oge that Sunday morning na ọ mahụ ebe dị unyi ụka dị asị onye bi Nnewi bezie fụzie m n'ụlọ, fụ na onye ọbụla gasị ụka. James, ka ị na-eme ije ụka nsị jiri nwayọọ. Ah, ọ gịnị na m na-eneru anya na ndị a na-eme decoration ka at least ha nata ka ha fụ ebe ahụ ya nọ nọ for reception. Ọ sị m maka nonsense decoration nsị na ọ ga-ebi ebe isi abịazi. Nsị, "Hold on, ka ife na-eje ụka for?" Ọ sị m nọ ka eje mere Thanksgiving maka knock and yourself too. Nsị myself too. Nsị ka ife na-eje the Thanksgiving for? Ọ sị nọ maka successful surgery. Nsị, "Who is the donor?" Ọ sị nnọọ mmụọ. Nsị ka anyị nọ n'ụlọ ọgwụ ị bịara. From that point o jee odi ụka, ọ bịa back to reception ebe a ka o si wee na. So nwaanyị ji wee kọọ akụkọ a, Christianity ahọ ije it's not some. Most people go to church to compare clothing. Kpọọ ofu onye wu Christian mother ya kwuo, ya gwa ifere kwuru last 2 Sundays ya na ife o ji eme, ife o ji eme. I'm not fighting church, biko kwanụ. Onye dị eju ka jebe. Ah, mmadụ nwere right. Enwe m ife awa okwu onwe m ka m kwuru, you understand? Ehe, ekwesịghị ka. Meanwhile, thank God for the Pope of today. Things will happen this year o. Pope tata ahụ, that traditional usual pope, ọ na-akpọsị na ife na-eji oji na-eji oji na nke na-achọ ọcha na-achọ ọcha. You see what will happen. I will stop. iPhone post gị so na there's a call from the Vatican City. I will stop. Nke a dọbanụ ka anyị nwee reserve. Daalụ, daalụ rinne. Biko, Jalu, otu a kịta ị na-ekwu okwu, some people na-ekwu maka ndị Knight of St. John ịnọ na ya, na-asị kedu ihe ndị Knight na-ekwu about it and that ndị Knight will soon issue a disclaimer na ha esend ọkwa gị. Ụfọdụ na-asị Onye ndị si na-achọ na m achọ. Ee, na-achọ. What's today's date? Tata bụ 19th. On the 20th of December, mụ mechiri ndị Knight ahụ na Nnewi, Command 511, and I have been doing it for the last 5 years, the food and drinks, solely only me. Kịta ka mmadụ ife Chukwu jizi m na-eme. In fact, nke mere ikpeazụ nwere aka njide n'isi obi mgbara mgbe 100,000 wee mezu maka anụchaghị m ọfụma mgbe mmadụ mgbe wee mezuokwa wee dịkwa etu o si kwesị ịdị. Knight a na-aba ifili na-enwe ulu dị na ya with this your experience now? Ulu? Well, I will not castigate Knight of St. John's International. My reasons is that Knight, many people na Knight not Sunday will sent nya ndị holy nwe eje ka ekwesịrị ide echi. No, Knight bụkwanu ebe mmadụ pụtara na ọ chọrọ ịda anọrọ n'Chukwu ọgụ, soldiers of Christ. And I want to change impression so many people know about Knight of St. John's and all other Knight ma. Ọ ife a wee ebe mmadụ bịa ka ọ dị closer to, in fact, ebe si na asị bịa ka ha dị committed wee dị closer to God. Ọ ife ọ bụkwa o kekwa ndị Jizọs ji maka ha bịa, ọ maka ndị dịgodo Mba, fine. for the unrighteous. Ee, so ọ etu ya ọkwa etu si wee ghọta ya o nwezi ndị na-afịa ya na mbụ anyị kwesịrị iwu deputy nya fara wee choo ka anyị wolu ha ma afụ ya etu afọ. Ọ etu si wee ghọta. Lastly, enwere ihe ikwu because I'll be asking you whatever that is public. Mmajụ gị nke nna afụrọ. Lastly, enwe video ime. And you are talking to Omeka Nnia, Omeka Dad. Nya change his cycle. Nya change his luck. Na ndị mmadụ just na-ekotere ya case. That's talking to Chief Cletus Ibeto. Ị na-ajụ whether ma ọmakwa onye ọ bụ na ọmakwa ihe ọ bụ. What brought about the video? Ụfọdụ dị confused, ụfọdụ asị na the message is clear. Ndị mmanụ who know go know. Ka ihe na-eme with Nnewi, ka ihe ị na-agwa Omekanna and what brought about that video isi anya change ma lock dị n'ụlọ ya, change ndị gbara okirikiri, ọ na ndị ori na-abịa ka ọ gịnị? Gaa n'iru. Ọ bụrụ ndị ori, ọ ndị du ntufu du nchọ, ọ ndị na-akụ aka n'ụzọ jụfa ka onye na-akụ, ọ ndị abịa sị ọga Innoson siri nke eni n'ụtụtụ echi fụkwa ebe Innoson ọ sịkwa Innoson na igwe tosikwara nke eni, and that is why Nnewi ji wee dị etu ọdụ, ịghọtago? Yes. Ka oge enwetachalụ oge ife gbasara etu Echezona si wee bata wee take over, Echezona nya the present mayor Nnewi North, on the controversies and onye kwesịrị decide na onye sponsor, onye mere from behind and all that. I still have the message on my phone ebe m sị no, I think m na Ibeto gbara phone sị ọga eji na ife nnọfelugwu okirikiri n'ife niile ha na-ekwu nọkwa the same people nọgide dogoro ife anyị ọgbado nọkwa ha nọkwa bego na eji na ife niile ife ndị a na-ekwu wee mee ife kpọọ Innoson. Innoson with respect for you, onwe ife ịgwara ya ọnụ, onwe ife nyanwa gwara ya ịnụ n'ọkwụ nke ahụ bụ original. Njekwaba Innoson, I told Innoson exactly the same thing. So ife nji wee kwuzie open ụkwa, most of the things na-adị open iche gị ọfụma, ejego m private ọ na nwere ike onye m gwara ya Anụrọ. Afụmasị onye na-eme nkọgheli. That's what how I do my thing. So Innoson dịkwa na ndụ, Ibeto ka dịkwa na ndụ, and nwere ike onwe ike esikwa access jụọ ha na ma gwa ife na-aba, mana onye na-afụ ụzọ nwere ndị ji iti mkpu wee mere aka ọlụ, mana somebody like me, onye enweghị ife ọ na-ata gị nọ ka o nweta onweghị reason ọ eji wee na-agba okwu okirikiri mekwuo ya etu ọ dị na ịmago worse and opposite, like opposite of like of hate. Oh, hate. Like hate ihe otu ka ihe wo, so all my own style o. Daalụ rinne, daalụ Very rinne. much. Enwe ndị na-ajụ so ka njukwu oge ụfọdụ na-asị na you have mental problem, ghọtago? And ịma na mgbe ị na-agwakwa Omekadad okwu na eseli anya gbupụ isi gị gee ihe ị na-agwa ya ntị, nye hapụ onye na-ekwu nye chena na okwu onye ala. Edmond Okoye. Ogboni na-aṅụ ala n'ebe o belong nye Ogboni si the suck breast. Ogboni ahụ do Ogboni ahụ, Ogboni dụka Ogboni wuzi ụka kịta n'ebe Edmond Okoye na-agwa gị nọ. Na nke fada? Eh, my cousin. Okay, cousin, okay. O mere video ka ọ gwa fada nya and ọkwa nya manipulation ka fada nwee ife ọ ya eji wee gosi bishọp ka e wee hapụ ige m ntị nsị na nke wepụ. Now I have total of seven other media houses that are waiting for me, and etu aka m esizi ekwu ebere aga ebe ọ na aga, so a na-ege nke Edmond Okoye melu, a na-egekwa nke m na-ekwu, amara nke ya aka nke ya aka nụ ma ọ bụ. And again, ọnwụ na mmadụ na onye isi adọghọ ma a na-enwe n'ebe a na-eje na-echeck ya mental health and ọrụ drug, ndị drug abịa n'elu ọ enye ha mma mere nwebara ha ya mere ya n'elu. Ọ dị verifiable, so ọ bụghị ife kwesịrị ịda agbakasị m ahụ, but that will tell you how bad the so-called mmadụ chọrọ ịsị asị ka i welu ka fada wee hapụ inwe query. Oh God, see, if you have to lie to defend what you believe, then what you believe is a lie. As simple as that. Simple logic, simple logic. Mana ife njiwe mana nka ya adụhụ ọ mmadụ ide ekwu eziokwu, o nwere ike ogbuo oge, all the kind of calls and then the kind of people. Imagine onye chi ikpeazụ send him WhatsApp, kwucha ife okwulu, mụ na ya afụkwa today, kwucha ife okwulu na-asị hope na mee feel ho bad etu o si wee je source my number. Onye chi ikpeazụ. So ọ bụrụ, what I'm trying to say bụ nyawa onye ala, Na okwu doba. Ihe nji ajụ mental problem a, ịma na according to you is like you are hearing voices and you are seeing spirits, maka na ese na spirit Ifeanyi Uba na gịnị akpa, then ese na that spirit is leading you to talk about Fada Nwagbala. Ụfọdụ na-asị ọ dibịa ka ọ bụ so no mental nọ na-enwe mental, ịghọtago? Because do you think that you are tilted towards that agwụ? Do you think that there is something, enwe mmụọ gị na ya so Ma bịa? Ife what is agwụ? Ọ mmadụ ife agwụ, enwe mmadụ, ọ mmadụ ife agwụ kọwara anyị ọfụma, enwe mmadụ nọ etu o si eme m n'ofu nọ, the same thing coming. What I'm trying to, or what I know about myself bụ ana m afụ something, ome. Onye amụma. Ana m afụ ife some nya o nwere nke ya bụ ome. In fact, ndị nọ very close to me will testify. Nya casually o nwere ike elekọtasị m na eweta ọkụ na ya na ọkụ adọghọ, maybe na fuel adọghọ, ntụtụ nwere eweta ọkụ less than 3 minutes. Now ụfọdụ si na m na nji nọmba onye NEPA ma ọ bụ gbago, mana achọghị m ka e were mazie m, achọghị m. What I'm trying to say bụ onwe m after 14th of January, onwe m nwa na-atụ m egwu with so many things that played out. Onwe m nwa onwe ife a bụ mechaa, maybe video na mme video post for ime Nnewi or Imago to the public, nwere ike the next day nna-enene na-afụzie ka ndị ọzọ, like na me talk this thing nna m ma ewepụ ife a nna ya fụ ndị asị m abeg na ozi ka nzi onye ka anyị wee si ibe eto with ife niile anyị akọgolo, with ife niile nya ife sọsọ ife ọjọọ. Elijah onye agba, my friend, afa papa, afa otutu papa wa kata njọ ehe ekwukata one day si Elijah ka emi na ọfa kata njọ, ọ sị ife na owu na mpe kwuru na ịkọkata ife ọjọọ nwata na-eme, gwukwukwado ofu ife dị mma ọ na-emekwa, not just ife ọjọọ. So nya ka ndị ede agụ ya ka egwu, you don't say one part of the truth and leave the other. So nna ewedala nwa ofe na-aṅụ goof, ọkwa ezigbo goof, goof ọ na-ịṅụrụ, ị na-ekwu eziokwu, ọ dị recommendable. I agree with you, maka na ife ị na-eme agbara aka, ọ bụrụ mmacha niile bụ ihe ga-eme ihe a ọ gaa this viral, dị big, a one man protest, and ọ bụrụ a coincidence na ị na-ekwu na-apụ, camera followed, maka na enwe a lot of camera there and then nobody picked you, mana coincidentally there was a young guy that followed you. So and then you could have been inwe ike ikwesị na-atamu ya atamu wee ama anụ ya, mana something entered you and you shouted regardless O of nwere ihe kpatara na ihe ọ ga-esi ike ka ife nwa ogbu iwu dibịa. Ife kpatara ya na ewetacha ụlọ onye chọrọ igwu ọgwụ ndị ajọ, eweta ma isi monkey ma isi nkịta, ife a na-eme aticha ya, okwuzie n'okwu wee rụba n'ọlụ. The power of the ikwu word. Enu and kpata na ọkwa ọnụ ka ejikwa emebikwa ife mmadụ kwu ọ na nkwu n'obi dị ọdụ ọkụ mma. I'm like ọka dice n'obi ka m kwulie. Mana ekwupụtara m ekwupụta, and ịma ndị amụkwụ n'ife a mere o Nnewi, obodo akpọ Nnewi nwee mmụọ na-ese ma edo eze emewi eze ele, and mana ebe a nọ ebe ahụ e nyere ndị ụka wu the number one deity nwee ebe ahụ niile. And afọ wee wụrụ ana, so okwu is like the altar, onye ahụ altar of, so okwu ana ka alụdịsi unyi ụka. Ọnya ka m ji yipụ akpụkwụ m, so ọ na ndị nsị na nna weala o omenala ka mma, mana yipụ akpụkwụ zodo ọkpa na ana wee kwuo okwu ana anụ. Ọ na anọghịzi o nwekwara m yipụ akpụkwụ ahụ Omele. Sensor ya ọ ya dịka well connected. Ịghọtago? Ehe, so ana m akakwa ụka o, mana awụ m onye Igbo, awụ m ezigbote onye Igbo. Ee, and the Catholic etuzuola ekikwu ewu na enwe ife a na-akpọ nkụzi ọdịbendị nke nzukọ. Ya afụ, imagine na mkpu okpu a kịta bata na St. John or St. Philip's to my parish nya aka ekpe ka chọọchị wee esi wee dọpịa n'isi ntufuo. But 24th night na Rome, ife onye yi isi agụ kpuru okpu mmemme wee bunye pope onye a, ndị tachada enwe ndị na-ebuje ife a n'altar wee na pope asị ha ya ji ekpupu okpu aha n'isi obi. Ndị Katọlik nwa, ife niile anyị na-eme, anyị na-ede emefu ya oke. Nwa nwunye ya na-ewe ọsụ ma nke a gụlụ ife n'Igbo, ifu ịchafụ n'isi. So our people n'idiri ka ijikwa nwaanyị gwepụrụ ha na ọkwụ n'etu ha na-eche ka ife adụ. Ehe, o nwere ike onye na-asị na isi adịghị mma ma ọ bụ na m na-eme ka agwụ. Ụbọchị nji ala ka ịta anụ gwogwo, ụbọchị Good Friday as a Catholic, ụbọchị aka m na-atakarịcha anụ. Ụbọchị ọ na-asa anụ. Because na mma na enweghị any connection with anụ. Oke onye siri ata na anụ nwere ike one pope ṅụjuchara red wine n'afọ tii iwu, nwere ike ọ na etiri anụ azụ ka ọ na-ata. Mana in the real sense, beef na catfish ke nke ka ụtọ, ọ ekwuo satọpụta azụ. So what happened? Pope nke nwụrụ anwụ o chenjikwara ya na na onwe ife ịta anụ nwere to do with spirituality and holiness. Then mma m ma few people na-asị m na isi adịghị m mma bụsa pope kwu ha na mbujere ha ya si na nwa nna eramụghị ụdị mmadụ egwu. That's just it. Mana like I said, my favorite colors were black and white. Mgbe eji makara m wee Katọlik, ekwetazizi m ife niile nzukọ nsọ Katọlik kwuru, mba, enwere m okwu aka m. You have your own say. Nke ji bụrụ mmadụ wee nwee brain, wee nwee akọ. Finally, ke your final remark na gbam ee anyị ya na-akpọ "Take your time". O nwere ike ọ bụ na enwe ihe ị na-ekwurọ ma ihe na-ajụrọ gị ịchọ ịkpatụ aka, ma ọ bụ na ị nwere ekene pụrụ iche, ma ọ shout out, ma ọ bụ ndụmọdụ, ma ọ advice, anything bụ nọọ ị na-alụọ ka egwu onwe gị na izedago, because gbam a ebe a na-eme na gbam bụ izida. So ọ bụ na enwe ife ọzọ ịchọ izida nna ajụrọ gị, because uche na-abịa abịa, please go ahead. Ife And kachacha m mkpa kịta, onye ọbụla ma na Ifeanyị Ụba enyegolu ya aka, onye ọbụla ma na Ifeanyị Ụba emeghị ọsmile ya, onye Igbo ebe onye nọ mana na Ifeanyị Ụba enweghị ife maka ife omelu ọradịkpọ or anything anywhere, onye ahụ meghe ọnụ kwuo eziokwu na ọya anwụ. The people you fear fear you the most. In the next 500 years, ma ndị chọrọ ka ha kpụrụ Ifeanyị Ụba n'ikwe kpuchie Ifeanyị Ụba afọ ya ka ya dee ede ọha ekele onwe ịkpata na ọha alahụ ụla. How will you feel in man Ifeanyị Ụba edego will ya years back dewe, ọ na-enweta akụ na ụba, ọ na-adjust ọ dị normal of his age, somebody of his age, ma etu ndị mmadụ si eche. Everything Ifeanyị Ụba na-eme, o nwere record. We came into this world to help each other. We came into this world to help each other. But even if you can't help anyone, do not destroy them. Thank you. Daalụ nne. Ebe a ka anyị ga-eweta na njedebe tata n'oge gbam. Anyị na-ekene Ebube Anaedo, James Louis Okoye, ezigbo onye Nnewi. Ebezina, ebezina, ebezina na otu isi wee bịa na-akwuo onya ọ dị mma, at least izidakwuo na-ayọkwu ndị Nnewi. Na ndị Nnewi sokwa n'ife Igbo ji eko vona vona. Ndị Nnewi sokwa n'ife Igbo ji aga. Ndị Nnewi, biko nụ, si dozie Nnewi, si dozie Nnewi. Anyị ma the big anyị ma address ndị Nnewi ji wee dịsi ebube. Omeka nne ya, Innocent fa, Coscharis fa, Gabros fa, biko. Ọ mmadụ bụ mmanwụ, ọ mmadụ na-eti mmanwụ, ọ mmadụ bụ mmụọ. Biko, anyị na-ayọ ndị Nnewi, biko nụ, ka m ife a na-ewelite isi na Nnewi, biko nụ, si malụ ka esi wee benyụọ ya. Na-ayọkwa ndị ụka, ndị Katọlik. Catholic bụ one of the denominations so doro anya, the mother church, the oldest church, Christian church enwe, isi ụka. Biko nụ, biko nụ, si ewe na n'onye kwu unu, kedu onye zilie wee hapụzia ife okwu? Biko nụ, ka anyị dozie nie ka isi wee kwu, there is no bad peace. Epik m nke a: there is no bad peace and there is no good war. Biko nụ, biko nụ, si dozie. Afa m ka bụ Chukwujioke Enwevichukwu. Mba. Ok, afa m ka bụ Chukwujioke Igwe Ndụ, odogwu bụ ya mbaba, ezigbote onye Aba. Ana m ekene Ebube Anedo, Daalụ. James Louis Okoye. Jalu. Jalu event. Daalụ. Jalu, jide ka iji, jide ka iji. Ife ọbụla na-enu inu nwee ulu ọ na-aba ya ma eju esi na the truth is bitter, mana nke mana ka ife na-atọ lelelelelelele, ọ diabetes. Etu aka. Sugar, otu aka eziokwu dị. A na-agbala eziokwu ọsọ, mana okwu a na-ekwere okwukwu bụ mmadụ ga-ekwu ya. Ọ Professor Nnenna Oti, onye fụrụ na Agụ nwanyị. Agụ nwanyị. Onye masị ọ mmadụ ga-eme ya. Mmadụ ga-eme ya. That Mmadụ video, ga-eme I ya. play it every day. Ọ nwaanyị pụtara sị na ọnya nwa bụ ada Ebonyi ga-eme ya. Ọ mmadụ ga-eme ya, ọ mmadụ ga-ekwu ya. And ọnya mekwa eji wee nkwa gbam. Ọ mmadụ ga-enwe ife dịka gbam interview guy. For now, anyị ga-etinye otu anyị si wee kwuo akwa enwe nke na-asị ka ejebe court ụbọchị a, maka na mmadụ bịa ebe a kwuo maka ya. Ọ mmadụ ga-enwe such podcast, ọ mmadụ ga-enwe such anyị ama epuo mehie a, ịghọtago? Yeah. How many years was Martin Luther Jr.? How many years was Malcolm X? But ihe ha mee ka na-ede mma bụ Methuselah, that the only thing that they will remember about me bụ my age na em obi ka nka. No, ọ mmadụ ga-eme ya, ọ mmadụ ga-ekwu ya. That is why ozugbo m for the video, I connected with you, sị na onye a nwee more things o need ikwu, o mekwu na platform ya, ya bịa gbam ka okwu ya ka ọ daa gbam. Daalụ. Thank you, thank Daalụ, you. daalụ. Jisie ike. Thank you very Ndị be anyị, ngwanụ, ka ọ mesịanụ, ka ọ dị Daalụ. ụbọchị ọzọ. Udo. Peace. Ekene m unu, Igbo nwe m na ndị nwe ọnwa na nwoke bụ Archbishop Dr. Onyeka Nzekwesị, the CEO, Pine Living and Property Limited. Chinakara ibie a sị m na Chineke eme gị ife ọma. Anyị nọcha na 2025, anyị ji ohere ekene unu, sị ka Chineke gọzie unu, ka arụ ike wara unu ọjị, na anyị dị happy maka etu unu si patronize anyị. Anyị sị ka anyị kene unu na anyị abago na arọ ọfụmụ 2026. Anyị na-ekwe unu nkwa na anyị ama mgbanwe, kama na anyị ga-etinye aka onwe ife anyị na-emetara ọfụma na 2025, anyị emezie na 2026. Anyị ka bụkwa ndị Pine Living Estate ya na-ekwe nkwa, mezuo nkwa anyị kwere. Anyị ama mgbanwe echi. Anyị adago n'ọdụ chi na-efo, ihe ọma anyị na-eme a na-etiwenyete aka maka unu gaa n'iru na-akwado anyị maka ọdịmma Igbo. Ka Chineke dozie okwu. Pine Living Estate, onye na-abụrụ onye Pine Living Estate na-ebe ọ na-akwa arịrị, jeze kekọrọ ndị ya dị. Land banking is a must.